Akwụkwọ abụọ nke ndị eze, isi nke mbụ. Moab wee jehie megide Izrel mgbe ọnwụ Ehab gasịrị. Ahazaya wee dapụ n'ihe ọkpụkpọ windo nke ime ụlọ ya nke dị na Samaria. O wee rịa ọrịa. O ziga ndị ozi sị ha, jeenụ jụọ Belzebub bụ chi Ekron ese ma m ga-adịrị ndụ n'ọrịa nke a. Ma mmụọ ozi Jehova gwara Elaịja bụ onye Tizbe okwu sị, bilie, rigo izute ndị ozi eze Samaria, gwa ha okwu sị, ọ bụ n'ihi na ọ dịghị Chineke dị n'Izrel na unu onwe unu na-eje ịjụ Belzebub bụ chi Ekron ese? Ma n'ihi nke a, otu a ka Jehova sịrị, ihe ndina ahụ ebe ị rigoro, ị gaghị esi na ya rịda, kama ị ghaghị ịnwụ. Elaịja wee laa. Ndị ozi ahụ wee lakwuru chi ya. Ọ sị ha, gịnị bụ nke a unu laghachiworo? Ha sị ya, otu nwoke rigotara izute anyị. Ọ sị anyị, jeenụ laghachikwuru eze nke ziri unu, gwa ya okwu sị, otu a ka Jehova sịrị, ọ bụ n'ihi na ọ dịghị Chineke dị n'Izrel na gị onwe gị na-eziga ịjụ Belzebub bụ chi Ekron ase. N'ihi ya, ihe ndina ahụ ebe ị rigoworo, ị gaghị esi na ya rịda, kama ị ghaghị ịnwụ. Ọ sị ha, olee aha mmadụ ọ bụ nwoke ahụ nke rigoro izute unu wee gwa unu okwu ndị a? Ha sị ya, ọ bụ nwoke nwere ajị nke ukwuu, ekekwara ihe okike akpụkpọ n'ụkwụ ya. Ọ sị, Elaịja onye Tizbe ka ọ bụ. O wee zigara ya onyeisi ọgụ ndị agha 210 ya na ọgụ ndị agha 210 ya. O wee rigokwuru ya, ma lee, ọ na-anọdụ n'elu ugwu. O wee gwa ya okwu sị, gị onye nke Chineke, eze asiwo, rịdata. Elaịja wee zaa sị onyeisi ọgụ ndị agha 210 ahụ, ọ bụrụ na onye nke Chineke ka m bụ, ka ọkụ si n'eluigwe rịdata ripịa gị na ọgụ ndị agha 210 gị. Ọkụ wee si n'eluigwe rịdata ripịa ya na ọgụ ndị agha 210 ya. O wee zigakwara ya onyeisi ọgụ ndị agha 210 ọzọ ya na ọgụ ndị agha 210 ya. O wee zaa sị ha, onye nke Chineke, otu a ka eze siworo, ngwa ngwa rịdata. Elaịja wee zaa sị ha, ọ bụrụ na onye nke Chineke ka m bụ, ka ọkụ si n'eluigwe rịdata ripịa gị na ọgụ ndị agha 210 gị. Ọkụ nke Chineke wee si n'eluigwe rịdata ripịa ya na ọgụ ndị agha 210 ya. O wee zigakwa onyeisi ọgụ ndị agha 210 nke atọ ya na ọgụ ndị agha 210 ya. Onyeisi nke atọ nke ọgụ ndị agha 210 wee rigo bịa gbuo ikpere ya n'ala n'ihu Elaịja, rịọ ya amara sị, onye nke Chineke, biko ka ndụ m na ndụ ọgụ ndị ohu gị 210 ndị a dị oke ọnụ ahịa n'anya gị. Lee, ọkụ siri n'eluigwe rịdata ripịa ndị isi abụọ mbụ ahụ nke ọgụ ndị agha 210 ha na ọgụ ndị agha 210 ha. Ma ugbu a, ka ndụ m dị oke ọnụ ahịa n'anya gị. Mmụọ ozi nke Jehova wee sị Elaịja, soro ya rịda, atụla egwu ya. O bilie soro ya rịdakwuru eze. O wee gwa ya okwu sị, otu a ka Jehova sịrị, n'ihi na izigawo ndị ozi ịjụ Belzebub bụ chi Ekron ase. Ọ bụ n'ihi na ọ dịghị Chineke dị n'Izrel ịjụ ase okwu ya. N'ihi ya, ihe ndina ahụ ebe ị rigoworo, ị gaghị esi na ya rịda, kama ị ghaghị ịnwụ. O wee nwụọ dịka okwu Jehova si dị nke Elaịja kwuru. Jehoram wee malite ịbụ eze n'ọnọdụ ya n'afọ nke abụọ nke Jehoram nwa Jehoshafat bụ eze Juda, n'ihi na o nweghị nwa nwoke. Ma ihe Ahazaya niile nke fọdụrụ nke o mere, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe mere n'ụbọchị nke ndị eze Izrel.
Akwụkwọ abụọ nke ndị eze isi nke abụọ. O ruo, mgbe Jehova gaje ime ka Elaịja rigoro eluigwe n'oke ifufe, Elaịja siri na Gilgal jee ya na Elisha. Elaịja wee sị Elisha, biko nọdụ n'ebe a, n'ihi na Jehova ezigawo m ijeru Betel. Elisha wee sị, Jehova na-adị ndụ, mkpụrụ obi gị na-adịkwa ndụ, m gaghị ahapụ gị ma ọlị. Ha wee rịda ruo Betel. Ụmụ ndị amụma ndị nọ na Betel wee pụkwute Elisha sị ya, ị mawo na taa ka Jehova na-ewepụ onye nwe gị n'ịbụ onyeisi gị? Ọ sị, mụ onwe m amawokwa ya, gbanụ nkịtị. Elaịja wee sị ya, Elisha biko nọdụ n'ebe a, n'ihi na Jehova ezigawo m ijeru Jeriko. Ọ sị ya, Jehova na-adị ndụ, mkpụrụ obi gị na-adịkwa ndụ, m gaghị ahapụ gị ma ọlị. Ha wee bịaruo Jeriko. Ụmụ ndị amụma ndị nọ na Jeriko wee bịaruo Elisha nso sị ya, ị mawo na taa ka Jehova na-ewepụ onye nwe gị n'ịbụ onyeisi gị? Ọ sị, mụ onwe m amawokwa ya, gbanụ nkịtị. Elaịja wee sị ya, biko nọdụ n'ebe a, n'ihi na Jehova ezigawo m ijeru Jodan. Ọ sị, Jehova na-adị ndụ, mkpụrụ obi gị na-adịkwa ndụ, m gaghị ahapụ gị ma ọlị. Ha abụọ wee jee. Ọgụ ndị ikom 210 n'etiti ụmụ ndị amụma jekwara guzo na ncherịta ihu ha n'ebe dị anya. Ha abụọ wee guzo n'akụkụ Jodan. Elaịja wee chịrị uwe mwụda ya, pịkọta ya, tie mmiri ahụ, wee kewaa ya, otu ụzọ gaa n'otu akụkụ, otu ụzọ gaa n'akụkụ ọzọ. Ha abụọ wee gabiga n'ala akọrọ. O ruo, mgbe ha gabigasịrị, Elaịja sịrị Elisha, rịọ ihe m ga-emere gị tupu ewepụ m n'ebe ị nọ. Elisha wee sị, biko ka oke abụọ nke mmụọ gị dịkwasị m. Ọ sị, ịrịọwa ihe siri ike, ma ọ bụrụ na ị hụ m mgbe a na-ewepụ m n'ebe ị nọ, ọ ga-adịrị gị otu a, ma ọ bụrụ na ị hụghị m, ọ gaghị adị otu a. O ruo, na mgbe ha nọ na-eje ije na-ekwukwa okwu, lee, ụgbọala ọkụ na ịnyịnya ọkụ nke kewara ha abụọ. Elaịja wee rigoruo eluigwe n'oke ifufe. Ma Elisha na-ele ya anya, ya onwe ya na-etikwa mkpu sị, nna m, nna m, ụgbọala Izrel na ndị ịnyịnya ya. Ma ọ hụghị ya ọzọ. O wee jide uwe nke aka ya dọwa ha ibe abụọ. Ọ chịrịkwa uwe mwụda Elaịja nke danarịrị ya. Ọ laghachi guzo n'ụsọ Jodan. O wee chịrị uwe mwụda Elaịja nke danarịrị ya. O wee tie mmiri sị, olee ebe Jehova nọ, bụ Chineke Elaịja? Ya onwe ya kwa, o wee tie mmiri, wee kewaa ya, otu ụzọ gaa n'otu akụkụ, otu ụzọ gaa n'akụkụ ọzọ. Elisha wee gabiga. Ụmụ ndị amụma ndị nọ na Jeriko na ncherịta ihu ya wee hụ ya sị, mmụọ Elaịja anọkwasịwo Elisha. Ha wee bịa izute ya. Ha wee kpọrọ ya isi ala. Ha wee sị ya, biko lee, ọgụ ndị ikom 210 bụ ndị dimkpa. Ọ nọ n'etiti ndị ohu gị n'ebe a. Biko ka ha jee chọọ onye nwe gị. Eleghị anya, mmụọ nke Jehova eweliwo ya, tụda ya n'otu ugwu maọbụ n'otu ndagwurugwu. Ọ sị unu ezigala. Ha wee rugide ya ruo mgbe ihere mere ya. O wee sị, ziganụ. Ha wee ziga ọgụ ndị ikom 210. Ha wee chọọ ya ụbọchị 3, ma ha achọtaghị ya. Ha wee laghachikwuru ya, ma ya onwe ya na-anọ na Jeriko. Ọ sị ha,
asịghị m unu ejela. Ndị ikom obodo ahụ wee sị Elisha, biko lee ọnọdụ obodo a dị mma dịka onye nwe m na-ahụ, ma mmiri ya jọrọ njọ, ala na-adịghị ekwekwa ka ihe kaa aka. Ọ sị, wetaranụ m ọkwa ọhụrụ, tinyekwanụ nnu n'ime ya. Ha wee wetara ya. Ọ pụọ jee n'ebe mmiri si asọpụta, o wee tụba nnu n'ebe ahụ, sị, otu a ka Jehova sịrị, emewo m ka mmiri a bụrụ ihe inye ezi ndụ. Ọnwụ ma ọ bụ ala na-adịghị ekwe ka ihe kaa aka agaghị adịkwa ọzọ site n'ebe ahụ. E wee mee ka mmiri ahụ bụrụ ihe inye ezi ndụ ruo taa, dịka okwu Elisha si dị nke o kwuru. O si n'ebe ahụ rigoruo Betel. Ma mgbe ya onwe ya na-arịgo n'ụzọ, ụmụ okoro siri n'obodo pụta, wee kwaa ya emo sị ya, rigoo onyeisi nkwọcha, rigoo onyeisi nkwọcha. O lee anya n'azụ ya, hụ ha, kọchaa ha n'aha Jehova. Na anụ ọhịa bịa abụọ wee si n'oke ọhịa pụta, dọkaa ọgụ ụmụ okorobịa abụọ na abụọ n'etiti ha. O si n'ebe ahụ jeru ugwu Kamel, sikwa n'ebe ahụ laghachi na Sameria. Akwụkwọ abụọ nke ndị eze, isi nke 3. Ma Jehoram nwa Ehab malitere ịbụ eze Izrel n'ime Sameria n'afọ nke 18 nke Jehoshafat bụ eze Juda. O wee bụrụ eze afọ 12. O mee ihe jọrọ njọ n'anya Jehova, naanị na o meghị dịka nna ya na dịka nne ya. O wezụga ogidi Baal nke nna ya mere. Otu ọ dị, ọ rapara na mmehie niile nke Jeroboam nwa Nebat, nke o ji mee ka Izrel mehie. O wezụgaghị onwe ya n'ime ya. Ma Misha bụ eze Moab bụ onye nwe igwe anụ ụlọ. O wee tụọrọ eze Izrel ụtụ ajị nke ọgụ nnu ụmụ atụrụ ụzọ 12 na nnu 10, na nke ọgụ nnu ebule ụzọ 12 na nnu 10. O ruo mgbe Ahab nwụrụ, eze Moab jehiere megide eze Izrel. Eze bụ Jehoram wee si na Sameria pụọ n'ụbọchị ahụ, gụkọta Izrel niile. O jeekwa zigara Jehoshafat bụ eze Juda ozi sị, eze Moab ejehiewo megide m. Ị ga-esoro m jekwuru Moab ibu agha? Ọ sị, m ga-arịgo, dịka m dị, otu a ka ị dị, dịka ndị m, otu a ka ndị gị dị, dịka ịnyịnya m dị, otu a ka ịnyịnya gị dị. Ọ sị, olee nke bụ ụzọ anyị ga-esi rigo? Ọ sị, ụzọ ọzara Edọm. Eze Izrel wee jee, ya na eze Juda na eze Edọm. Ha wee gaa ije ụbọchị 7 gburugburu, ma ọ dịghị mmiri dịrị ọmụma ụlọikwu ahụ, ma ọ bụ nke dịrị anụ ụlọ nke ha chiri jee. Eze Izrel wee sị, ewo, n'ihi na Jehova akpọwo eze 3 ndị a inye ha n'aka Moab. Jehoshafat wee sị, ọ dịghị onye amụma Jehova nọ n'ebe a, ka anyị wee jụọ Jehova ase site n'aka ya. Otu n'ime ndị ohu eze Izrel wee zaa sị, Elisha nwa Shafat nọ n'ebe a, onye wụkwasịrị mmiri n'aka Elija. Jehoshafat wee sị, okwu Jehova dị n'ebe ọ nọ. Eze Izrel na Jehoshafat na eze Edọm wee rịdakwuru ya. Elisha wee sị eze Izrel, gịnị ka mụ na gị nwekọrọ? Jekwuru ndị amụma gị, jekwurukwa ndị amụma nne gị. Eze Izrel wee sị ya, mba, n'ihi na Jehova akpọwo eze 3 ndị a inye ha n'aka Moab. Elija wee sị, Jehova nke usu niile nke ndị agha na-adị ndụ, onye m guzoworo n'ihu ya, n'ezie
ọ bụrụ na ahụghị m Jehoshafat bụ eze Juda ihe ọma, m gaghị elegide anya n'ebe ị nọ ma ọlị, m gaghị ahụkwa gị anya ma ọlị. Ma ugbu a, kuteranụ m ọkpọ ụbọ. O ruo mgbe ọkpọ ụbọ ahụ na-akpọ, n'aka Jehova dị n'ahụ ya. Ọ sị, otu a ka Jehova sịrị, mee ndagwurugwu a ka ọ bụrụ olulu olulu. N'ihi na otu a ka Jehova sịrị, unu agaghị ahụ ifufe, unu agaghị ahụkwa oke mmiri ozuzo, ma ndagwurugwu ahụ ga-ejupụta na mmiri. Unu ga-aṅụkwa, unu onwe unu, na anụ ụlọ unu, na anụmanụ unu niile. Ma nke a dị mfe n'anya Jehova. Ọ ga-enyekwa Moab n'aka unu. Unu ga-etigbukwa obodo ọbụla e wusiri ike, na obodo ọbụla kachasị mma. Unu ga-emekwa ka ezi osisi ọbụla daa. Unu ga-ekpochikwa isi iyi mmiri niile, werekwa nkume mebie ezi oke ala ubi ọbụla. O ruo n'ụtụtụ, mgbe a na-esuru onyinye ịnata ihe ọma, lee, mmiri na-esi n'ụzọ Edọm bịa, ala wee jupụta na mmiri. Moab niile wee nụ na ndị eze ahụ arịgotawo ibuso ha agha. Ha wee kpọkọta onwe ha, site n'onye ọbụla nke na-eke onwe ya ihe okike agha n'ukwu, wee rigoruo ndị bụ okenye. Ha wee guzo n'oke ala ha. Ha wee bilie n'isi ụtụtụ, ma anyanwụ mụkwasịrị mmiri ahụ. Moab wee hụ mmiri ahụ na ncherịta ihu ha ka ọ na-acha ọbara dịka ọbara. Ha wee sị, nke a bụ ọbara. Ekpochapụwo ndị eze ahụ nọ. Ha etigbowokwa nwoke ọbụla ibe ya. Ma ugbu a, Moab, kwatanụ ihe nkwata. Ha bịaruo ọmụma ụlọikwu Izrel. Izrel wee bilie tigbuo Moab. Ha wee si n'ihu ha gbalaga. Ha wee baa n'ime ya na-etigbu Moab. Ha wee tipịa obodo niile ha. Ha na-atụbakwa nwoke ọbụla nkume ya n'ezi oke ala ubi ọbụla, tụjuo ya. Ha na-ekpochikwa isi iyi mmiri niile, mee ka ezi osisi niile daa, ruo mgbe ọ bụ naanị na Kia Hareset ka e mere ka nkume ya fọdụ. Ma ndị ọma ebe gbara ya gburugburu tigbuo ya. Eze Moab wee hụ na agha ahụ dị ike karịa ya. O wee chịrị ndị ikom na ọgụ 15 tinyere onwe ya, bụ ndị na-amịpụta mma agha, itiwarụ eze Edọm. O wee were ọkpara ya, nke ga-abụ eze n'ọnọdụ ya, suo ya ọkụ n'elu mgbidi, ka ọ bụrụ àjà nsure ọkụ. Oke iwe wee dị megide Izrel. Ha wee si n'ebe ọ nọ bulie ije, laghachi n'ala ha. Akwụkwọ abụọ nke ndị eze, isi nke 4. Ma otu nwanyị n'etiti ndị inyom ụmụ ndị amụma tikuru Elisha mkpu sị, ohu gị bụ di m anwụwo, ma gị onwe gị amawo na ohu gị na-atụ egwu Jehova. Ma onye mbinye ego abịawo ịchịrị n'onwe ya ụmụ abụọ ka ha bụrụ ohu. Elisha wee sị, gịnị ka m ga-emere gị? Gosi m, gịnị ka ị nwere n'ụlọ? Ọ sị, ọ dịghị ihe ọbụla ohu gị nwanyị nwere n'ụlọ, ọ bụ naanị ite mmanụ. Ọ sị, jee, rịọtara onwe gị ihe n'ezi n'aka ndị agbata obi gị niile, bụ ihe na-adịghị n'ime ha abụọ ole na ole. Ị ga-abakwa n'ụlọ, mechibido onwe gị, mechibidokwa ụmụ gị ndị ikom ụzọ, gbanye mmanụ dị n'ite ahụ n'ihe ahụ niile, buzuga nke juru eju. O wee si n'ebe ọ nọ laa, mechibido onwe ya, mechibidokwa ụmụ ya ndị ikom ụzọ. Ha onwe ha na-ebutere ya ihe ahụ nso, ma ya onwe ya na-agbanye ya agbanye. O ruo mgbe ihe niile juru, ọ sịrị nwa ya, butere m nso ihe ọzọ. Ọ sị ya, ọ dịghị ihe ọzọ dị. Mmanụ ahụ wee kwụsị. O wee bịa gosi onye nke Chineke. Ọ sị,
Jee ree mmanụ ahụ, kwụọ ụgwọ gị, gị onwe gị na ụmụ gị ndị ikom, were nke fọdụrụ dị ndụ. Ụbọchị wee ruo, Elisha gabigara ruo Shunem, ma otu nwaanyị ukwu nọ n'ebe ahụ. Ọ rụgide ya ka o rie nri. O ruo mgbe ọbụla ọ na-agabiga, na o wezugara onwe ya baa n'ebe ahụ iri nri. Nwaanyị ahụ wee sị di ya, biko lee, amawo m na onye dị nsọ nke Chineke ka ọ bụ onye a na-agabiga n'akụkụ anyị mgbe niile. Biko, ka anyị mee ime ụlọ elu nta nke mgbidi, ka anyị dọbakwara ya n'ebe ahụ ihe ndina, na tebụl na oche, na ihe ịdọba oriọna. Ọ ga-erukwa mgbe ọ bịakwutere anyị na ọ ga-ewezuga onwe ya baa n'ebe ahụ. Ụbọchị ahụ wee ruo na ọ bịara n'ebe ahụ, wezuga onwe ya baa n'ime ụlọ elu ahụ dina n'ebe ahụ. Ọ sị Gehazi bụ nwa okorobịa ya, kpọọ nwaanyị Shunem nke a. O wee kpọọ ya, o wee guzo n'ihu ya. Elisha wee sị Gehazi, biko lee, i werewo nchegbu a niile chegbuo onwe gị banyere anyị. Gịnị ka a ga-emere gị? Ọ bụ ịgwa eze okwu banyere gị, ka ọ bụ ịgwa onyeisi ụsụ ndị agha? Ọ sị, n'etiti ndị m ka mụ onwe m na-ebi. Ọ sị, gịnịkwa ka a ga-emere ya? Gehazi wee sị, n'ezie, o nweghị nwa nwoke, di ya ghọwokwa agadi. Ọ sị, kpọọ ya. O wee kpọọ ya. Nwaanyị ahụ wee guzo n'ọnụ ụzọ. Ọ sị, na mgbe nke akara aka dịka mgbe akara aka niile, gị onwe gị ga na-agbakụ nwa nwoke? Ọ sị, mba, onye nwe m, gị onwe gị onye nke Chineke agwala ohu gị nwaanyị okwu ụgha. Nwaanyị ahụ wee tụrụ ime mụọ nwa nwoke na mgbe ahụ akara aka dịka mgbe ahụ aka niile, otu Elisha gwara ya. Nwata ahụ wee tọpụta. Ụbọchị wee ruo na ọ pụkuru nna ya jekwuru ndị na-ebi ọka. Ọ sị nna ya, isi m. O wee sị nwa okorobịa ya, kuru ya bakwuru nne ya. O kuru ya, mee ka ọ bịakwute nne ya. Ọ nọkwasị n'ikpere nne ya ruo etiti ehihie wee nwụọ. Ọ rigo, tọgbọ ya n'ihe ndina onye nke Chineke ahụ, mechibido ụzọ ya pụọ. Ọ kpọọ di ya sị, biko zitere m otu n'ime ụmụ okorobịa na otu n'ime nne ịnyịnya ibu, ka m wee bịakwuru onye nke Chineke lọtakwa. Ọ sị, gịnị mere gị onwe gị na-ejekwuru ya taa? Ọ bụghị ọnwa ọhụrụ? Ọ bụghịkwa ụbọchị izu ike? Ọ sị, udo. O wee jikwa ịnyịnya ibu si nwa okorobịa ya na-edu na-ejekwa. Egbochilere m ịnyịnya ibu n'ibu mgba ọsọ, ma ọ bụrụ na asịghị m gị. O wee jee bịakwute onye nke Chineke ahụ ruo ugwu Kamel. O ruo mgbe onye nke Chineke hụrụ ya site na ncherịta ihu ya, ọ sịrị Gehazi bụ nwa okorobịa ya, lee nwaanyị Shunem ahụ. Biko gbaa ọsọ izute ya ugbu a, sị ya, ị nọ n'udo? Di gị ọ nọ n'udo? Nwa gị ọ nọ n'udo? Ọ sị, anyị nọ n'udo. O wee bịakwute onye nke Chineke ruo ugwu ahụ, jide ya n'ụkwụ ya abụọ. Gehazi wee bịaruo nso ịnụpụ ya, ma onye nke Chineke sịrị, haa ya aka, n'ihi na mkpụrụ obi ya dị ilu n'ime ya. Ma Jehova ezonarịwo m ya, o gosighịkwa m ya. O wee sị, arịọ nwa nwoke n'aka Onyenwe m, asịghị m arafule m. O wee sị Gehazi, kee ihe okike n'ụkwụ gị, werekwa mkpanaka m n'aka gị jee. Mgbe ị zutere nwoke ọbụla, ekelele ya. Mgbe nwoke ọbụla ga-ekele gị, azala ya. Tụkwasị mkpanaka m n'ihu nwa okoro ahụ. Nne nwa okoro ahụ wee sị, Jehova na-adị ndụ, mkpụrụ obi gị na-adịkwa ndụ, m gaghị ahapụ gị ma ọlị. O wee bilie jeso ya.
Gehazi wee gabiga n'ihu ha, tụkwasị mkpanaka ahụ n'ihu nwokorobịa ahụ, ma ọ dịghị olu dị, ọ dịghịkwa ọnụ na ntị dị. O wee jeghachi izute ya, gosi ya, sị, nwokorobịa ahụ etetaghị. Elisha wee bata n'ụlọ ahụ, na lee, nwokorobịa ahụ anwụọ, a tọgbakwara ya n'ihe ndina ya. O wee baa, mechibido ihu abụọ ụzọ kpere Jehova. Ọ rigo, dina n'elu nwata ahụ, tụkwasị ọnụ ya n'ọnụ ya, na anya ya abụọ n'anya ya abụọ, na ọbụ aka ya abụọ n'ọbụ aka ya abụọ, duru ala n'elu ya. A nụkwara anụ ahụ nwata ahụ wee dị ọkụ. O wee bịaghachi jegharịa ihu na azụ n'ụlọ otu ugboro. O rigo, rurukwa n'elu ya. Nwokorobịa ahụ wee zee uzere ruo ugboro 7. Nwokorobịa ahụ wee sagha anya ya abụọ. Ọ kpọọ Gehazi sị, kpọọ nwaanyị Shunem nke a. Ọ kpọọ ya. Nwaanyị ahụ wee bịakwute ya, ọ sị, kuru nwa gị. O wee baa n'ime, daa n'ala n'ụkwụ ya, kpọọ isi ala, kuru nwa ya pụọ. Ma Elisha bịaghachiri Gilgal, ma oke ụnwụ dị n'ala ahụ. Ụmụ ndị amụma na-anọdụkwa ala n'ihu ya. O wee sị nwokorobịa ya, tụkwasị ite n'ọkụ, siere ụmụ ndị amụma ofe. Otu onye wee pụọ baa n'ọhịa ịchịkọta akwụkwọ nri. Ọ hụta osisi vaịn ọhịa, chịkọta afụfa ọhịa n'ime ya nju uwe ya, bịa binye ha n'ite ofe, n'ihi na ha amaghị ha. Ha wee wepụtara ndị ikom ahụ ka ha rie. O ruo mgbe ha na-eri ofe ahụ, na ndị ahụ tikuru mkpu sị, ọnwụ dị n'ite gị, onye nke Chineke. Ha apụghịkwa iri ya. O wee sị, wetakwanụ ụtụ ọka. O wee tinye ya n'ite ahụ, sị, wụpụtara ndị anyị ka ha wee rie. Ihe ọjọọ adịghịkwa n'ite ahụ. Ma otu nwoke siri na Shalisha bịa, butere onye nke Chineke achịcha nke mkpụrụ mbụ, ọgụ ogbe achịcha balị na ọka nke ubi n'akpa ya. O wee sị, nye ndị anyị ka ha rie. Onye na-ejere ya ozi wee sị, gịnị? M ga-eche nke a n'ihu ọgụ ndị ikom 5? Ọ sị, nye ndị anyị ka ha rie, n'ihi na otu a ka Jehova sịrị, ha ga-eri rifọkwa. O wee chee ya n'ihu ha, ha wee rie rifọkwa, dịka okwu Jehova si dị. Akwụkwọ abụọ nke ndị eze, isi nke 5. Ma Neeman bụ onyeisi usuu ndị agha eze Siria, bụ nwoke dị ukwuu n'ihu onye nwe ya, bụrụkwa onye a na-ahụ ihe ọma, n'ihi na ọ bụ n'aka ya ka Jehova nyere Siria nzọpụta. Nwoke ahụ bụkwa dike nke bụ dimkpa, ma ọ bụ onye ekpenta. Ndị Siria apụwo na-eje n'ụsụ ndị na-apụnara mmadụ ihe, wee si n'ala Izrel dọta otu nwa agbọghọ nta n'agha. O wee nọọ n'ihu nwunye Neeman. Ọ sị nwaanyị nwe ya, ọ ga-adị m nnọọ mma ma a sị na onye nwe m nọ n'ihu onye amụma nke nọ na Sameria. Mgbe ahụ, ọ ga-eme ka o si na ekpenta ya dị ọcha soro ndị ya zukọta. Otu onye wee baa, gosi onye nwe ya, sị, otu a ka nwa agbọghọ ahụ nke sitere n'ala Izrel kwuru. Eze Siria wee sị, jee baa, ka m zigakwara eze Izrel akwụkwọ. O wee jee, chịrị n'aka ya talenti ọlaọcha 10, na nnu ọlaedo 15, na uwe mgbanwe 10. O were akwụkwọ ahụ bịakwute eze Izrel, sị, ma ugbu a, mgbe akwụkwọ a bịakwutere gị, lee, eziwo m Neeman bụ ohu m bịakwute gị, ka ị wee mee ka o si na ekpenta ya dị ọcha soro ndị ya zukọta. O ruo mgbe eze Izrel gụrụ akwụkwọ ahụ, ọ dọwara uwe ya niile, sị, ọ bụ Chineke ka m bụ, ime ka mmadụ nwụọ na ime ka mmadụ dị ndụ, na nwoke a na-ezitere m ozi ime ka nwoke si na ekpenta ya dị ọcha soro ndị ya zukọta. Ma otu ọ dị, biko maranụ,
hụkwa na ya onwe ya na-achọ ụzọ isi megide m. Ruo mgbe Elisha bụ onye nke Chineke nụrụ na eze Izrel dọwara uwe ya niile, o wee zigara eze ozi sị, "N'ihi gịnị ka ị dọwara uwe gị niile? Biko ka ọ bịakwute m, ọ ga-amarakwa na onye amụma dị n'Izrel." Naaman wee bịa, ya na ịnyịnya ya niile na ụgbọala ya. O guzo n'ọnụ ụzọ ụlọ Elisha nwere. Elisha wee zigara onye ozi sị, "Jee saa ahụ ugboro 7 n'ime Jọdan, anụ ahụ gị ga-alaghachikwutekwa gị, ị ga-adịkwa ọcha." Ma Naaman were iwe laba sị, "Lee," m sịrị, "ọ ghaghị ịpụkwute m, guzo, kpọkuo aha Jehova bụ Chineke ya, fụfuo aka ya n'elu ebe ahụ, mee ka onye ekpenta dị ọcha soro ndị ya zukọta." Abala na Fapa bụ osimiri Damaskọs. Ọha adịghị mma karịa mmiri Izrel niile. M gaghị asa ahụ n'ime ha dị ọcha. O wee chegharịa laba n'ọmụma. Ndị ohu ya wee bịaruo nso gwa ya okwu sị, "Nna m, a sị na ọ bụ ihe ukwu onye amụma gwara gị mee, ị gaghị eme ya. Ọ ga-esikwa aṅaa ghara ime ya mgbe ọ sịrị gị saa ahụ dịkwa ọcha?" O wee rịda, sụnye onwe ya n'ime Jọdan ugboro 7 dịka okwu nke onye nke Chineke si dị. Anụ ahụ ya wee laghachi dịka anụ ahụ nwa okoro nta, o wee dị ọcha. O wee laghachikwute onye nke Chineke, ya onwe ya na ọmụma ụlọikwu ya niile, bịa guzo n'ihu ya sị, "Biko lee, amawo m na ọ dịghị Chineke dị n'ụwa niile, ọ bụ naanị n'Izrel. Ma ugbu a, biko nara ihe ngọzi n'aka ohu gị." Ọ sị, "Jehova na-adị ndụ, onye m guzoworo n'ihu ya, m gaghị anara ihe ọbụla ma ọlị." O wee rugide ya ịnara ya, ma ọ jụrụ ajụ. Naaman wee sị, "Ọ bụrụ na ị naghị, biko ka e nye ohu gị ibu aja nke ịnyịnya muul 2 ga-ebu, n'ihi na ohu gị agaghị emere chi ọzọ aja nsure ọkụ maọbụ aja ọzọ site n'ugbu a, ma ọ bụ naanị Jehova. Ka Jehova gbaghara ohu gị ihe a, mgbe onyenwe m na-aba n'ụlọ Rimọn ịkpọ isiala n'ebe ahụ, mgbe ya onwe ya na-adaberekwa n'aka m, wee kpọọ isiala n'ụlọ Rimọn. Mgbe m kpọrọ isiala n'ụlọ Rimọn, biko ka Jehova gbaghara ohu gị n'ihe a." Ọ sị ya, "Laa n'udo." O wee si n'ebe ahụ ọ nọ jee n'ụzọ ya nwantị. Ma Giezi bụ nwa okorobịa Elisha onye nke Chineke sịrị, "Lee, Onyenwe m egbochiwo onwe ya n'ebe Neeman onye Siria nke a nọ, n'ihi ghara ịnara n'aka ya ihe o wetara. Jehova na-adị ndụ, n'ezie m ga-agbaso ya, nara ihe ụfọdụ n'aka ya." Giezi wee chụso Neeman. Neeman wee hụ otu onye na-agbaso ya, o wee si n'ụgbọala ya rịdata izute ya sị, "Udo ọ dịkwa?" Ọ sị, "Udo dị, Onyenwe m ezitewo m sị, lee, ọbụla ugbu a ụmụ okorobịa 2 n'ime ụmụ ndị amụma esiwo n'ugwu Ifrem bịakwute m. Biko nye ha 1 talenti ọlaọcha na uwe mgbanwe 2. Neeman wee sị, "Kwere, nara talenti 2. Ọ rịgide ya, kee talenti ọlaọcha 2 n'akpa 2, chịrị uwe mgbanwe 2 nye ụmụ okorobịa bịa ya 2. Ha wee buru ha gaa n'ihu ya. Ọ bịaruo n'ugwu nta ahụ, nara ha n'aka ha, tinye ha n'ụlọ. O zilaga ndị ikom ahụ, ha wee laa. Ma ya onwe ya bara n'ime guzo n'akụkụ onyenwe ya. Elisha wee sị, "Olee ebe i si bịa, Giezi?" Ọ sị, "Ohu gị ejeghị ebe ọbụla." Ọ sị ya, "Obi m ejesoghị gị mgbe nwoke ahụ siri n'ụgbọala ya chegharịa izute gị. Ọ bụ mgbe ịnara ego na ịnara uwe na ubi oliv na ubi vaịn na igwe ewu na igwe atụrụ na igwe ehi, na ndị ohu ndị ikom na ndị inyom na-eje ozi."
ekpenta Neeman ga-araparakwa n'ahụ gị na n'ahụ mkpụrụ gị ruo mgbe ebighị ebi. O wee si n'ihu ya pụọ, bụrụ onye ekpenta na-enwu dịka snoo. Akwụkwọ abụọ nke ndị eze isi nke isii. Ụmụ ndị amụma wee sị Elisha, biko lee, ebe anyị onwe anyị na-ebi n'ihu gị adịkarị anyị mkpa. Biko ka anyị jeruo Jọdan, sikwa n'ebe ahụ were nwoke ọbụla otu ntụhie, mere onwe anyị otu ebe n'ebe ahụ, ibiri n'ebe ahụ. Ọ sị ha, jeenụ. Otu onye wee sị, biko kwere, soro ndị ohu gị jee. Ọ sị, mụ onwe m ga-eje. O wee soro ha jee. Ha wee bịaruo Jọdan gbutuo osisi. O ruo mgbe otu onye na-egbutu ntụhie ya na anyụike dabara na mmiri, o wee tie mkpu sị, ewo Onyenwe m, nke ahụ bụ ihe arịọtara arịọta. Onye nke Chineke wee sị, olee ebe ọ dabara? O wee mee ka ọ hụ ebe ahụ. O wee gbutuo otu osisi tụba ya n'ebe ahụ, mee ka anyụike si n'elu mmiri see n'elu mmiri. O sị, weliere onwe gị. O wee setị aka ya were ya. Ma eze Siria na-ebuso Izrel agha. O wee mee ka ndị ohu ya dụọ ya ọdụ sị, n'ebe dị otu a ka ọmụma ụlọ ikwu m ga-adị. Onye nke Chineke wee zigara eze Izrel ozi sị, lezie onwe gị anya ka ị ghara ịgabiga ebe ahụ, n'ihi na n'ebe ahụ ka Siria na-arịdata. Eze Izrel wee ziga ozi n'ebe ahụ nke onye nke Chineke sịrị ya dọọkwa ya aka na ntị banyere ya. E wee debe ya ndụ n'ebe ahụ, ọ bụghị otu ugboro, ọ bụghịkwa ugboro abụọ. Ma obi eze Siria anọghị n'otu ebe n'ihi ihe a. O wee kpọọ ndị ohu ya sị ha, unu agaghị egosi m onye n'ime anyị dịrị eze Izrel. Otu onye n'ime ndị ohu ya wee sị, mba, onyenwe m eze, kama Elisha bụ onye amụma nke nọ n'Izrel. Ọ na-egosi eze Izrel okwu niile nke ị na-ekwu n'ime ụlọ ndina gị. Ọ sị, jeenụ hụ ebe ya onwe ya nọ, ka m wee zigakwute ya. E wee gosi ya sị, lee, ọ nọ na Dọtan. O wee ziga ịnyịnya na ụgbọala na oke ụsụ ndị agha n'ebe ahụ. Ha wee bịa n'abalị jee obodo ahụ gburugburu. Onye na-ejere onye nke Chineke ozi wee bilie n'isi ụtụtụ pụọ. Ma lee, ụsụ ndị agha na-agba obodo ahụ gburugburu, ha na ịnyịnya na ụgbọala ha. Nwa okorobịa ya wee sị, ewo Onyenwe m, anyị ga-eme aṅaa? Ọ sị, atụla egwu, n'ihi na ndị anyị na ha nọ dị ọtụtụ karịa ndị ha na ha nọ. Elisha wee kpee ekpere sị Jehova, biko saghee anya ya abụọ ka o wee hụ. Jehova wee saghee anya nwa okorobịa ahụ o wee hụ. Ma lee, ugwu ahụ jupụtara na ịnyịnya na ụgbọala ọkụ gburugburu Elisha. Ha wee rịdakwute ya. Elisha wee kpere Jehova sị, biko were isi tie mba nke a. O wee were isi tie ha dịka okwu Elisha si dị. Elisha wee sị ha, nke a abụghị ụzọ, nke a abụghịkwa obodo. Soronụ m jee, m ga-emekwa ka unu jekwuru nwoke ahụ onye unu na-achọ. O wee mee ka ha jee Sameria. O ruo mgbe ha bara na Sameria, Elisha sịrị Jehova, saghee anya ndị ikom ndị a ka ha wee hụ. Jehova wee saghee anya ha, ha wee hụ. Ma lee, ha nọ n'etiti Sameria. Eze Izrel wee sị Elisha mgbe ọ hụrụ ha, nna m ga-etigbu ha. Ọ sị, etigbula ha. Ị ga-etigbu ndị wereworo mma agha ha, werekwa ụta gị dọta n'agha. Daba nri na mmiri n'ihu ha, ka ha wee rie, ṅụọkwa, lakwuru onye nwe ha. O wee meere ha oke oriri, ha wee rie, ṅụọkwa. O wee zilaga ha, ha wee jekwuru onye nwe ha. Ma ụsụ ndị
na-apụnara mmadụ ihe nke Siria abataghị ọzọ n'ala Izrel. O ruo mgbe nke a gasịrị, na Ben-Hadad bụ eze Siria chịkọtara ọmụma ụlọ ikwu ya niile, rigoo, nọchigide Sameria n'agha. Oke ụnwụ ukwu wee dị na Sameria, ma lee, ha na-anọchigide ya n'agha ruo mgbe a na-ere isi ịnyịnya ibu ọgụ ọlaọcha anọ na otu ụzọ n'ụzọ anọ nke otu kabụ nsi nduru ọlaọcha 5. O ruo mgbe eze Izrel na-agabiga n'elu mgbidi, otu nwanyị tikuru ya mkpu sị, "Zọpụta onye nwe m eze." Ọ sị, "Ọ bụrụ na Jehova azọpụtaghị gị, olee ebe m ga-esi zọpụta gị? Ọ bụ site n'ebe nzọcha ọka, ka ọ bụ site n'ebe nzọcha mkpụrụ vaịn?" Eze wee sị ya, "Gịnị na-eme gị?" Ọ sị, "Nwaanyị a sịrị m, nye nwa gị nwoke ka anyị wee rie ya taa. Nwa nwoke ka anyị ga-erikwa echi." Anyị wee sie nwa nwoke rie ya. Wee sị ya n'ụbọchị soro ya, "Nye nwa gị nwoke ka anyị wee rie." Ma o zowo nwa ya nwoke. O ruo mgbe eze nụrụ okwu niile nke nwaanyị ahụ, ọ dọwara uwe ya niile, ma ya onwe ya na-agabiga n'elu mgbidi. Ndị Izrel wee lee anya, ma lee, akwa mkpe dịkwasị na anụ ahụ ya n'okpuru uwe ya. O wee sị, "Ka Chineke mee m otu a, ka o mekwa m ihe ọzọ otu a, ma ọ bụrụ na isi Elisha nwa Shafat ga-eguzo n'ahụ ya taa." Ma Elisha na-anọdụ n'ụlọ ya, ndị okenye na-anọdụkwa n'ebe ọ nọ. Eze wee ziga otu nwoke site n'ihu ya, ma tupu onye ozi ahụ abịakwute ya, ya onwe ya sịrị ndị okenye, "Unu ahụwo na nwa ogbu mmadụ a ezitewo iwezuga isi m. Hụnụ, mgbe onye ozi ahụ na-abịa, mechienụ ụzọ, were ibu ụzọ kwagide ya. Ọrụ ụkwụ abụọ nke onye nwe ya adịghị m n'azụ ya." Mgbe ọ nọ na-akpanyere ha ụka, lee, onye ozi ahụ na-arịdakwuru ya. Ọ sị, "Lee, ihe ọjọọ sitere n'aka Jehova. Gịnị mere m na-ele anya Jehova ọzọ?" Akwụkwọ abụọ nke ndị eze, isi nke 7. Elisha wee sị, "Nụrụ n'okwu Jehova. Otu a ka Jehova sịrị, dịka mgba echi, a ga-ere otu mgbe ụtụ ọka flọọ 1 shekel, na mgbe balị abụọ 1 shekel n'ọnụ ụzọ ámá Sameria." Ọchịagha ahụ onye eze nwere, onye ọ na-adabere n'aka ya, wee zaa onye nke Chineke sị, "Lee, ọ bụrụ na Jehova eme windo eluigwe, ihe a ọ ga-adị?" Ọ sị, "Lee, ị ga na-ewere anya gị abụọ hụ ya, ma ị gaghị eri n'ime ya." Ma ndị ikom anọ bụ ndị ekpenta nọ n'oghere ọnụ ụzọ ámá. Ha wee sịrịta onwe ha, "Gịnị mere anyị onwe anyị na-anọdụ n'ebe a ruo mgbe anyị nwụrụ? Ọ bụrụ na anyị asị, anyị ga-aba n'obodo, oke ụnwụ dịkwa n'obodo, anyị ga-anwụkwa n'ebe ahụ. Ọ bụrụkwa na anyị anọdụ n'ebe a, anyị ga-anwụkwa. Ma ugbu a, bịanụ ka anyị daba n'ọmụma ụlọ ikwu Sameria. Ọ bụrụ na ha edebe anyị ndụ, anyị ga-adị ndụ. Ọ bụrụkwa na ha eme ka anyị nwụọ, anyị ga-anwụkwa." Ha wee bilie n'uhuruchi ịba n'ọmụma ụlọ ikwu Siria. Ha wee bịaruo nsọtụ ọmụma ụlọ ikwu Siria. Ma lee, ọ dịghị nwoke nọ n'ebe ahụ, n'ihi na Onyenwe anyị mere ọmụma ụlọ ikwu Siria ka ha nụ olu ụgbọala na olu ịnyịnya, bụ olu oke ụsụ ndị agha. Ha wee sịrịta onwe ha, "Lee, eze Izrel egowo ndị eze ndị Het na eze ndị Ijipt megide anyị, ịbịakwasịkwa anyị." Ha wee bilie gbalaga n'uhuruchi, hapụ ụlọ ikwu niile ha, na ịnyịnya niile ha, na ịnyịnya ibu niile ha, ọbụla ọmụma ụlọ ikwu ha otu ọ dị, gbalaga n'ihi ndụ ha.
ndị ekpenta ahụ wee bịaruo nsọtụ ọmụmụ ụlọ ikwu, baa n'otu ụlọ ikwu, rie ihe, ṅụkwa ihe ọṅụṅụ, si n'ebe ahụ chịrị ọlaọcha na ọlaedo na uwe jee zoo ha. Ha wee bịaghachi baa n'ụlọ ikwu ọzọ, si n'ebe ahụ chịrịkwa ihe jee zoo ha. Ha wee sịrịta onwe ha, ọ bụghị ihe ziri ezi ka anyị onwe anyị na-eme. Ụbọchị taa, ụbọchị ozi ọma ka ọ bụ, ma anyị onwe anyị na-agba nkịtị. Ọ bụrụ na anyị echere ruo ihe ụtụtụ, ajọ omume anyị ga-achọpụta anyị. Ma ugbu a, bịanụ ka anyị baa gosi ụlọ eze. Ha wee bịa kpọọ onye ọnụ ụzọ ámá obodo ọkụ, gosi ha sị, anyị bara n'ọmụma ụlọ ikwu Siria. Lee, ọ dịghị nwoke nọ n'ebe ahụ, ọ dịghịkwa olu mmadụ dị, ma ịnyịnya elibere elibe na ịnyịnya ibu elibere elibe na ụlọ ikwu otu ha dị. O wee kpọọ ndị nọ n'ọnụ ụzọ ámá, ha wee gosi ya ụlọ eze n'ime. Eze wee bilie n'abalị sị ndị ohu ya, biko ka m gosi unu ihe Siria meworo anyị. Ha mara na agụụ na-agụ anyị onwe anyị. Ha wee si n'ọmụma ụlọ ikwu ha pụọ izo onwe ha n'ọhịa, sị, mgbe ha siri n'obodo pụta, anyị ga-ejide ha na ndụ, baa n'obodo ha. Otu n'ime ndị ohu ya wee zaa sị, biko ka anyị chịrị ịnyịnya ise n'ime ịnyịnya fọdụrụ, nke fọdụrụ n'ime ya. Lee, ha dị ka igwe niile nke Izrel nke fọdụrụ n'ime ya. Lee, ha dị ka igwe niile nke Izrel ndị gwụsịrị agwụsị. Ka anyị ziga hụkwa. Ha wee chịrị ụgbọala abụọ ha na ịnyịnya. Eze wee ziga ha ịsọ ọmụma ụlọ ikwu Siria, sị, jeenụ hụ. Ha wee jeso ha ruo Jọdan. Ma lee, ụzọ niile jupụtara n'uwe na ihe nke ndị Siria tụfuru n'ime ngwa ngwa ha. Ndị ozi wee lọta gosi eze. Ndị Izrel wee pụọ lụta ọmụma ụlọ ikwu Siria n'agha. E wee ree otu mgbe ụtụ ọka fụlọọ otu shekel, na mgbe balị abụọ otu shekel, dịka okwu Jehova si dị. Eze wee mee ka onyeisi agha ahụ, bụ onye ọ na-adabere n'aka ya, lekọta ọnụ ụzọ ámá. Ndị Izrel wee zọkwasị ya ụkwụ n'ọnụ ụzọ ámá. Ọ nwụọ dịka onye nke Chineke kwuru. Onye kwuru mgbe eze rịdakwuru ya. O ruo, dịka onye nke Chineke gwara eze okwu sị, a ga-ere mgbe balị abụọ otu shekel na otu mgbe ụtụ ọka flọọ otu shekel, dịka mgbaagha echi n'ọnụ ụzọ ámá Sameria. Onyeisi agha wee zaa onye nke Chineke sị, ma lee, ọ bụrụ na Jehova emee windo n'eluigwe, ọ ga-adị ka okwu a si dị? Ọ sị, lee, ị ga na-ewere anya gị abụọ hụ ya, ma ị gaghị eri n'ime ya. O wee dịrị ya otu a. Ndị Izrel wee zọkwasị ya ụkwụ n'ọnụ ụzọ ámá. Ọ nwụọ. Akwụkwọ nke abụọ nke ndị eze isi nke 8. Ma Elisha gwara nwaanyị ahụ okwu, bụ onye o mere ka nwa ya nwoke dị ndụ, sị, bilie, jee gị onwe gị n'ụlọ gị, nọ dịka ọbịa n'ebe ọbụla ị ga-anọ dịka ọbịa, n'ihi na Jehova akpọwo oke ụnwụ ka ọ daa. Ọzọkwa, ọ ga-abịakwasị ala afọ 7. Nwaanyị ahụ wee bilie mee dịka okwu onye nke Chineke si dị. O wee jee ya onwe ya n'ụlọ ya, nọ dịka ọbịa n'ala ndị Filistia afọ 7. O ruo n'ọgwụgwụ afọ 7 ahụ, na nwaanyị ahụ si n'ala ndị Filistia lọta, ọ pụọ itiku eze mkpu banyere ụlọ ya na ala ya. Ma eze na-agwa Gehazi, bụ nwa okorobịa onye nke Chineke okwu sị, biko kọrọ m akụkọ ihe ukwu niile nke Elisha meworo. O ruo na mgbe ya onwe ya na-akọrọ eze otu o mere ka onye nwụrụ anwụ dị ndụ ọzọ, lee, nwaanyị ahụ onye o mere ka nwa ya nwoke dị ndụ ọzọ na-etiku eze mkpu banyere ụlọ ya, banyekwara ala ya. Gehazi wee sị, onye nwe m eze, nke a bụ nwaanyị ahụ, nke a bụkwa nwa ya nwoke onye Elisha mere ka ọ dị ndụ ọzọ.
eze wee jụọ nwaanyị ahụ, o wee kọrọ ya akụkọ ahụ. Eze wee nye ya otu onye na-ejere ya ozi si nyeghachi ihe niile o nwere na ihe omume niile nke ubi site n'ụbọchị ọ hapụrụ ala ya wee ruo ugbu a. Elisha wee bịaruo Damaskọs, ma Ben-Hadad bụ eze Siria na-arịa ọrịa, wee gosi ya sị, onye nke Chineke abịawo n'ebe. Eze wee sị Hazael, were onyinye nata ihe ọma n'aka gị, jee zute onye nke Chineke. Jụọ Jehova ase site n'aka ya sị, m ga-adịrị ndụ n'ọrịa nke a? Hazael wee jee izute ya, were onyinye nata ihe ọma n'aka ya bụ ezi ihe niile nke Damaskọs ibu ọgụ kamel abụọ ga-ebu. O wee bịa guzo n'ihu ya sị, nwa gị bụ Ben-Hadad eze Siria eziwo m ịbịakwute gị sị, m ga-adịrị n'ọrịa nke a? Elisha wee sị ya, jee sị ya, ị ghaghị ịdịrị ndụ, ma Jehova emewo ka m hụ na ọ ghaghị ịnwụ. O wee legide ya anya, chee ya ihu ruo mgbe ihere mere ya. Onye nke Chineke wee kwaa akwa. Hazael wee sị, gịnị mere onye nwe m na-akwa akwa? Ọ sị, n'ihi na amawo m ihe ọjọọ nke ị ga-eme ụmụ Izrel. Ị ga-esi ebe niile ha ewusiri ike ọkụ, ị ga-ewerekwa mma gbuo ụmụ okorobịa ha, ị ga-atụpịakwa ụmụ ha na-aṅụ ara, ị ga-agbawa ndị inyom ha dị ime afọ. Hazael wee sị, ma gịnị bụ ohu gị bụ nkịta nke a na ọ ga-eme ihe ukwu a? Elisha wee sị, Jehova emewo ka m hụ na ị ga-abụ eze Siria. O wee si n'ebe Elisha nọ laa, bịakwute onye nwe ya. Ọ sị ya, gịnị ka Elisha sịrị gị? Ọ sị, ọ sịrị m na ị ghaghị ịdịrị ndụ. O ruo n'echi ya na ọ chịrị akwa ọgbụgba bịanye na mmiri, gbasa ya n'ihu ya, o wee nwụọ. Hazael wee bụrụ eze n'ọnọdụ ya. Ma n'afọ nke ise nke Joram nwa Ehab bụ eze Izrel, mgbe Jehoshafat bụkwa eze Juda, Jehoram nwa Jehoshafat bụ eze Juda malitere ịbụ eze. Ọgụ afọ na 12 ka ọ gbara mgbe ọ malitere ịbụ eze. O wee bụrụ eze afọ 8 na Jerusalem. O ji ije n'ụzọ ndị eze Izrel dịka ụlọ Ehab mere, n'ihi na ọ bụ nwaanyị Ehab ka ọ nwere na nwunye. O wee mee ihe jọrọ njọ n'anya Jehova, ma Jehova ekweghị ibibi Juda n'ihi David bụ ohu ya, dịka ọ sịrị ya na ọ ga-enye ya oriọna, nyekwa ụmụ ya ụbọchị niile. N'ụbọchị ya ka Edom siri n'okpuru aka Juda jehie, mere onwe ha eze. Joram wee gabigara Uzaya ya na ụgbọala ya niile, ruo na o biliri n'abalị tigbuo Edom ndị na-agba ya gburugburu. Ha na ndị isi ụgbọala ndị ahụ wee gbalaga n'ụlọ ikwu ha. Edom wee si n'okpuru aka Juda jehie ruo taa. Mgbe ahụ ka Libna jehiere n'otu mgbe ahụ. Ma okwu Joram niile nke fọdụrụ na ihe niile o mere, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe mere n'ụbọchị nke ndị eze Juda. Joram wee so nna ya ha dina n'ọnwa, lie ya n'ebe liri nna ya ha n'obodo David. Ahazaya bụ nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. N'afọ nke 12 nke Joram nwa Ehab bụ eze Izrel, ka Ahazaya nwa Jehoram bụ eze Juda malitere ịbụ eze. Ọgụ afọ na 2 ka Ahazaya gbara mgbe ọ malitere ịbụ eze. O wee bụrụ eze afọ 3 na Jerusalem. Ma aha nne ya bụ Atalaya nwa Omri bụ eze Izrel. O wee ji ije n'ụzọ ụlọ Ahab, bụ ihe jọrọ njọ n'anya Jehova dịka ụlọ Ahab mere, n'ihi na nwa ụlọ Ahab ka ọ bụ. O wee soro Joram nwa Ahab ibuso Hazael bụ eze Siria agha na Ramot Gilead. Ndị Siria wee tigbuo Joram. Eze bụ Joram wee lọta ka a gwọọ ya n'ime Jezreel na ntigbu ndị Siria tigburu ya na Rema, mgbe ọ na-ebuso Hazael bụ eze Siria agha. Ahazaya nwa Jehoram bụ eze Juda wee rịda ịhụ Joram nwa Ehab n'ime Jezreel n'ihi na ọ na-arịa ọrịa. Akwụkwọ nke abụọ nke ndị eze, isi nke 9. Ma Elisha bụ onye amụma kpọrọ otu onye n'ime ụmụ ndị amụma sị ya, kee ihe okike n'ukwu gị, were karama mmanụ a n'aka gị, jee Ramot Gilead. Mgbe ị bịara ebe ahụ, gị hụ Jihu nwa Jehoshafat nwa Nimshi anya n'ebe ahụ, baa n'ime, mee ka o bilie site n'etiti ụmụnne ya, meekwa ka ọ baa n'ime ụlọ dị n'ime ụlọ. Gị werekwa karama mmanụ ahụ kwasị ya n'isi ya, sị, otu a ka Jehova sịrị, etewo m gị mmanụ ịbụ eze Izrel, meghekwa ụzọ, gbalaga, echekwala eche. Nwa okorobịa ahụ bụ onye amụma wee jeruo Ramot Gilead ọbịa. Ma lee, ndị isi ụsụ ndị agha na-anọdụ ala sị, enwere m okwu ịgwa gị, onye isi. Jihu wee sị, ọ bụ onye n'ime anyị niile? Ọ sị, ọ bụ gị, onye isi. O bilie baa n'ụlọ, wụkwasị mmanụ ahụ n'isi ya, sị ya, otu a ka Jehova bụ Chineke Izrel sịrị, etewo m gị mmanụ ịbụ eze ndị Jehova bụ Izrel. Ị ga-etigbukwa ụlọ Ahab bụ onye nwe gị, ka m wee bọọ ọbara ndị ohu mbụ ndị amụma na ọbara ndị ohu niile nke Jehova n'aka Jezibel. N'ụlọ niile nke Ahab ga-alakwa n'iyi. M ga-ebipụkwa n'ahụ Ahab nwa nwoke ọbụla na onye egbochiri egbochi na onye ahapụrụ ahapụ n'Izrel. M ga-emekwa ụlọ Ahab ka ọ dị ka ụlọ Jeroboam nwa Nebat, ka ọ dịkwa ka ụlọ Baasha nwa Ahija. Nkịta ga-erikwa Jezibel na oke ala ubi Jezreel.
ọ dịghịkwa onye na-eli ya, o wee mee ha ụzọ gbalaga. Jehu wee pụkwute ndị ohu onye nwe ya. Otu onye wee sị ya, udo ọ dịkwa? Gịnị mere onye ahụ nke na-awị ara bịakwutere gị? Ọ sị ha, unu onwe na amara nwoke ahụ na mkparị ụka ya. Ha sị, ọ bụ okwu ụgha? Biko gosi anyị. Ọ sị, otu a na otu a ka ọ gwara m, sị, otu a ka Jehova sị, etewo mmanụ ịbụ eze Izrel. Ha wee mee ngwa chịrị nwoke ọbụla uwe ya, doo ya n'okpuru ya n'elu ihe nrigo, fụọ opi ike, si, Jihu bụ eze. Jihu nwa Jehoshafat nwa Nimshi wee kekọta mmadụ imegide Joram. Ma Joram na-eche Ramọt Gilead onwe ya na Izrel niile n'ihi Hazael bụ eze Siria. Ma Joram bụ eze laghachiri ka a gwọọ ya n'ime Jezril na ntigbu nke ndị Siria tigburu ya mgbe ọ na-ebuso Hazael bụ eze Siria agha. Jihu wee sị, ọ bụrụ na nke a bụ uche unu, ka onye mgbapụ ghara isi n'obodo a pụọ iji gosi ya n'ime Jezril. Jihu wee nọdụ n'ụgbọala jeruo Jezril n'ihi na Joram na-edina n'ebe ahụ. Ma Hazaya bụ eze Juda rịdatara ịhụ Joram. Ma onye nche na-eguzo n'elu ụlọ elu na Jezril hụ igwe ndị Jihu mgbe ọ na-abịa. Ọ sị, igwe mmadụ ka m na-ahụ. Joram wee sị, were onye ịnyịnya ziga izute ha. Ha sịkwa, udo ọ dịkwa? Onye nnọkwasị ịnyịnya wee jee izute ya, sị, otu a ka eze sịrị, udo ọ dịkwa? Jihu wee sị, gịnị ka gị na udo nwekọrọ? Chigharịa gaa n'azụ m. Onye nche ahụ wee gosi sị, onye ozi anyị bịakwutere ha ma ọ lọtaghị. O wee zipụ onye nnọkwasị ịnyịnya nke abụọ bịakwute ha, sị, otu a ka eze sịrị, udo ọ dịkwa? Jihu wee sị, gịnị ka gị na udo nwekọrọ? Chigharịa gaa n'azụ m. Onye nche wee gosi sị, ọ bịaruru ha ahụ ma ọ lọtaghị. Ma ọdụdụ ịnyịnya dịka ọdụdụ ịnyịnya Jihu nwa Nimshi, n'ihi na ọ na-edu ịnyịnya dịka onye na-awị ara. Joram wee sị, jikwaa ụgbọala. Ha wee jikwa ụgbọala. Joram bụ eze Izrel na Hazaya bụ eze Juda wee pụọ, nwoke ọbụla n'ụgbọala ya. Ha wee pụọ izute Jihu, wee hụta ya n'oke ala ubi Nebọt bụ onye Jezril. O ruo mgbe Joram hụrụ Jihu na ọ sịrị, udo ọ dịkwa? Jihu ọ sị, gịnị bụ udo ahụ na mgbe ịkwa iko Jezibel bụ nne gị na mgbasị ya na-adị ọtụtụ? Joram wee chigharịa aka ya abụọ gbalaga, sị Ahazaya, aghụghọ dị Ahazaya. Jihu wee dọtịa ụta ya ka aka ya ha gbata Jehoram na agbata ogwe aka ya abụọ. Akụ wee si n'obi ya pụta, o wee ruru ala n'ụgbọala ya. Jihu wee sị Bidka bụ onye isi agha ya, bulie ya, tụba ya n'oke ubi Nebọt bụ onye Jezril, n'ihi na ncheta na mụ na gị na-anọkwasị n'elu ịnyịnya anyị abụọ na-eso agha bụbụ nna ya mgbe Jehova boro ya ibu a. N'ezie, ahụhụ m ọbara Nebọt na ọbara ụmụ ya ndị ikom n'abalị ụnyaahụ. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. M ga-akwụghachikwa gị n'oke ala ubi nke ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Ma ugbu a bulie ya, tụba ya n'oke ala ubi ahụ dịka okwu Jehova si dị. Ma Hazaya bụ eze Juda hụrụ ya gbalaga n'ụzọ ụlọ ubi agbụrụ ogige. Jihu wee chụso ya, sị, tigbukwanụ ya n'ụgbọala ya. Ha wee tigbuo ya na nrịgota Goa nke dị nso Ibleam. O wee gbalaga na Megido, nwụọ n'ebe ahụ. Ndị ohi ya wee mee ka ụgbọala ya buru ya jeruo Jerusalem. Ha wee lie ya n'ili ya n'ebe e liri nna ya ha n'obodo David. Ma n'afọ nke 11 nke Joram nwa Ahab ka Hazaya malitere ịbụ eze Juda. Jihu wee bịaruo Jezril. Jezebel wee nụ ya. O wee dee ihe ịchọ mma n'anya ya abụọ, mee ka isi ya dị mma, lepụ anya na windo. Mgbe Jihu bara n'ọnụ ụzọ ámá, nwaanyị ahụ sịrị, udo ọ dịkwa? Zimri ọ bụ ogbu onye nwe ya? Jihu wee welie ihu ya lee anya na windo, sị, onye dịnyere m onye? Ọnọzi abụọ maọbụ atọ wee lepụta anya n'ebe ọ nọ, sị, tụdanụ ya. Ha wee tụda ya. Ụfọdụ n'ime ọbara ya wee fesa na mgbidi na n'ịnyịnya ya. O wee zọkwasị ya ụkwụ. Ọ bata rie ihe, ṅụkwa ihe ọṅụṅụ, sị, biko leenụ nwaanyị a bụrụ n'anya nke ọma, lie ya, n'ihi na nwaanyị eze ka ọ bụ. Ha wee jee ili ya, ma ha achọtaghị ihe ọbụla dị n'ahụ ya ma ọ bụghị okpokoro isi ya na ụkwụ ya abụọ na ọbụ aka ya abụọ. Ha wee bịaghachi gosi ya. Ọ sị, okwu Jehova ka ọ bụ nke o kwuru n'aka ohu ya bụ Elaịja onye Tizbe, sị, n'oke ala ubi Jezril ka nkịta ga-eri anụ ahụ Jezibel. Ozu Jezibel ga-adịkwa na nsị anụ n'elu ubi n'oke ala ubi Jezril. Ha wee ghara ịsị, nke a bụ Jezibel.
Akwụkwọ abụọ nke ndị eze isi nke 10. Ma Ahab nwere ọgụ ụmụ ndị ikom 310 n'ime Sameria. Jehu wee dee akwụkwọ ziga na Sameria, zigara ndị isi Jezril bụ ndị okenye, zigakwara ndị na-azụ ụmụ Ahab sị, ma ugbu a, mgbe akwụkwọ a bara n'aka unu, ebe ụmụ onye nwe unu nọ n'etiti unu, ebe ụgbọala na ịnyịnya adịkwa n'etiti unu, n'obodo ewusiri ike na ihe agha, lepụtanụ onye ahụ nke kachasị mma, nke zikwara ezi karịsịa n'ime ụmụ ndị ikom onye nwe unu, doonụ ya n'elu oche eze nna ya, buore ụlọ onye nwe unu agha. Ha wee tụọ egwu nke ukwuu hinne, sị, lee, eze abụọ eguzoghị n'ihu ya, anyị onwe anyị ọ ga-esikwa aṅaa guzo? Onye nke bụ onyeisi ụlọ na onye nke bụ onyeisi obodo na ndị okenye na ndị na-azụ ụmụ Izrel wee zigara Jehu ozi sị, ndị ohu gị ka anyị bụ, anyị ga-emekwa ihe n'isi anyị, ma anyị agaghị eme nwoke ọbụla eze. Gị mee ihe dị mma n'anya gị. O wee degara ha akwụkwọ nke ugboro abụọ sị, ọ bụrụ na mụ ka unu dịrị, ọ bụrụkwa na olu m ka unu onwe unu na-ege ntị, chịrịnụ isi ndị ikom ahụ bụ ụmụ onye nwe unu bịakwute m dịka mgbagha echi ruo Jezril. Ma ụmụ eze bụ ọgụ ndị ikom 310 nọ n'aka ndị ukwu obodo ahụ, ndị na-azụlite ha ruo mgbe akwụkwọ ahụ bara n'aka ha, na ha chịrị ụmụ eze, gbuo ha bụ ọgụ ndị ikom 310, tinye isi ha n'ime nkata, zigara ya ruo Jezril. Onye ozi wee bịa gosi ya sị, ha ebubatawo isi ụmụ eze. Ọ sị, tụkọbanụ ha n'ọba abụọ n'oghere ọnụ ụzọ ama ruo ụtụtụ. Ruo n'ụtụtụ na ọ pụrụ, guzosi ndị Izrel niile ndị ezi omume ka unu bụ, lee, mụ onwe m kekọtara mmadụ imegide onye nwe m, gbuo ya. Ma onye tigburu ndị a niile? Mara na ugbu a na ọ dịghị okwu ọbụla ga-adị n'ala n'ime okwu Jehova nke Jehova kwuru banyere ụlọ Ahab, n'ihi na Jehova emewo ihe o kwuru n'aka ohu ya bụ Elaịja. Jehu wee tigbuo ndị niile fọdụrụ ụlọ Ahab n'ime Jezril, na ndị ukwu ya niile, na ndị ọ maara nke ọma, na ndị nchụaja ya, ruo mgbe ọ dịghị onye fọdụrụ. Ọ hapụrụ ya, o bilie bịa jeruo Sameria. Mgbe ya onwe ya ruru ụlọ nlibe anụ nke ndị ọzụzụ atụrụ n'ụzọ, Jehu hụtara ụmụnne Ahazaya bụ eze Juda sị, olee ndị ka unu bụ? Ha sị, ụmụnne Ahazaya ka anyị bụ. Anyị na-arịdakwa ịjụ ajụjụ banyere ụdị ụmụ eze na ụmụ eze nwanyị. Ọ sị, jidenụ ha na ndụ. Ha wee jide ha na ndụ, gbuo ha n'olulu ụlọ nlibe anụ bụ ọgụ ndị ikom 202. O kweghịkwa ka nwoke ọbụla fọdụ n'ime ha. O si n'ebe ahụ jee wee hụta Jehonadab nwa Rekab ka ọ na-abịa izute ya. Ọ gọzie ya sị ya, obi gị o ziri ezi dịka obi m dị n'ebe obi gị dị? Jehonadab wee sị, otu a ka ọ dị. Ọ bụrụ na ọ dị otu a, nye m aka gị. O wee nye ya aka ya, o wee mee ka ọ rigo n'ụgbọala ya. Ọ sị, jee so m. Lee, ekworo m na ekworo Jehova. Ha wee mee ka ọ gaa ije n'ụgbọala ya. Ọ bịaruo Sameria, gbuo ndị niile fọdụrụ Ahab n'ime Sameria ruo mgbe o kpochapụrụ ya, dịka okwu Jehova si dị nke ọ gwara Elaịja. Jehu wee chịkọta ndị Izrel niile sị ha, Ahab fere Baal ofufe nke nta, Jehu ga-efekwa ya ofufe hinne. Ma ugbu a, kpọọnụ ndị amụma niile nke Baal na ndị na-efe ya na ndị nchụaja ya niile ka ha bịakwute m, ka a ghara ile anya nwoke ọbụla ma ahụghị ya, n'ihi na enwere m àjà ukwu ịchụrụ Baal. Onye ọbụla elere anya ya ma ahụghị ya, ọ gaghị adị ndụ. Ma Jehu mere ya n'aghụghọ, ka o wee mee ka ndị na-efe Baal laa n'iyi. Jehu wee doo n'ụbọchị mgbochi nsọ nye Baal ka ha wee kpọsa ya. Jehu wee ziga ozi n'Izrel niile, ndị niile na-efe Baal wee bịa. Ọ dịghịkwa nwoke ọbụla fọdụrụ nke na-abịaghị. Ha wee baa n'ụlọ Baal. Ụlọ Baal wee jupụta na mmadụ site n'otu ọnụ ụzọ ruo ọnụ ụzọ ọzọ. Ọ sị onye ahụ nke bụ onyeisi ụlọ a na-edebe uwe, chịpụtara ndị niile na-efe Baal uwe. O wee chịpụtara ha uwe. Jehu wee baa ya na Jehonadab nwa Rekab n'ụlọ Baal. Ọ sị ndị na-efe Baal, chọsie n'ike hụ ka otu n'ime ndị na-efe Jehova ghara ịdị ebe a n'etiti unu, kama ndị na-efe Baal naanị ha. Ha wee baa ime àjà na àjà nsure ọkụ. Ma Jehu doro onwe ya nye ọgụ ndị ikom 4 n'ezi sị, nwoke ahụ nke kwere ka otu onye wepụga onwe ya n'ime ndị ikom ahụ ndị mụ onwe m na-eme ka ha baa n'aka unu, ndụ ya ga-alara ndụ ya. O ruo mgbe o surebiri àjà nsure ọkụ, na Jehu sịrị ndị ọgba ọsọ, sịkwa ndị isi agha, baanụ tigbuo ha, ekwela nwoke ọbụla pụọ. Ha wee were ọnụ mma agha tigbuo ha. Ndị ọgba ọsọ na ndị isi agha
tụpụrụ ha n'ezi jere obodo ụlọ Baal. Ha wee bupụta ogidi nke ụlọ Baal sure ha ọkụ. Ha kwatukwara ogidi Baal, kwatukwa mee ka ọ bụrụ olulu okwu ruo taa. Jihu wee kpochapụ Baal na Izrel. Naanị mmehie niile nke Jeroboam nwa Nebat nke o jiri mee ka Izrel mehie, Jihu ewezuga ya onwe ya n'iso ha, bụ mee ihe ọlaedo ahụ nke dị na Betel na nke dị na Dan. Jehova wee sị Jihu, n'ihi na imewo nke ọma n'ime ihe ziri ezi n'anya m, i wee mee ụlọ Ehab dịka ihe na-esi dị nke dị n'obi m, ụmụ gị ndị ikom nke ụmụ ụmụ nke anọ ga-anọkwasịrị gị n'ocheeze Izrel. Ma Jihu elezighị anya ijegharị n'okwu Jehova bụ Chineke Izrel n'obi ya niile. O wezugaghị onwe ya pụọ na mmehie niile nke Jeroboam nke o jiri mee ka Izrel mehie. Na mgbe ahụ ka Jehova malitere ibipụ ụfọdụ n'Izrel. Hazael wee tigbuo ha n'oke ala niile nke Izrel site na Jọdan n'ọwụwa anyanwụ, ala niile nke Gilead, ndị Gad na ndị Ruben na ndị Manase site na Aroa nke dị n'akụkụ ndagwurugwu anọ bụ Gilead na Bashan. Ma okwu Jihu niile nke fọdụrụ na ihe niile o mere na ịdị ya niile, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe mere n'ụbọchị nke ndị eze Izrel. Jihu wee so nna ya ha dina n'ọnwụ, ha wee lie ya na Samaria. Jehoahaz nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Ma ụbọchị Jihu bụ Izrel n'ime Samaria dị 8 afọ. Akwụkwọ nke abụọ nke ndị eze, isi nke 11. Mgbe Atalaya bụ nne Ahazaya hụrụ na nwa ya nwoke anwụọ, o bilie mee ka mkpụrụ niile ndị nwe alaeze laa n'iyi. Ma Jehosheba nwa nwaanyị eze bụ Joram nwanne nwaanyị Ahazaya nwere Joash nwa nwoke Ahazaya zụpụ ya n'etiti ụmụ ndị ikom eze ndị a na-eme ka ha nwụọ. O were ya na nwaanyị na-enye ya ara tinye ya n'ime ụlọ nke ihe ndina. Ha wee zopụ ya n'ihu Atalaya wee ghara ime ka ọ nwụọ. O wee nọ n'aka ya n'ụlọ Jehova na-ezo onwe ya afọ 6. Atalaya wee bụrụ eze ala ahụ. Ma n'afọ nke 7, Joiada zigara chịta ndị isi osu niile nke ndị ikom ahụ nke ọgụ ndị ikom 5 ndị dịrị ndị Karait na ndị dịrị ndị ọgba ọsọ, o mee ka ha bịakwute ya n'ụlọ Jehova, ya na ha wee gbaa ndụ. O wee mee ka ha ṅụọ iyi n'ụlọ Jehova, o wee meekwa ka ha hụ nwa eze. O wee nye ha iwu sị, nke a bụ ihe unu ga-eme: 1 ụzọ n'ụzọ 3 n'ime unu bụ ndị na-aba n'ime n'ụbọchị izu ike ga na-edebekwa ihe ndebe ụlọ eze. 1 ụzọ n'ụzọ 3 ga-adịkwa n'ọnụ ụzọ ámá, so 1 ụzọ n'ụzọ 3 ga-adịkwa n'ọnụ ụzọ ámá n'azụ ndị ọgba ọsọ. Unu ga-edebekwa ihe ndebe nke ụlọ a bụrụ ihe mgbochi. Ma ụsọ abụọ ahụ n'ime unu bụ ndị niile na-apụ apụ n'ụbọchị izu ike. Ha ga-edebekwa ihe ndebe ụlọ Jehova gburugburu eze. Unu ga-anọkwa eze gburugburu, nwoke ọbụla na ihe agha ya n'aka ya. Ma onye na-abata n'ime akụkụ unu ka eme ka ọ nwụọ. Unu na-enyekwara eze mgbe ọ na-apụ n'ezi ma mgbe ọ na-aba n'ime. Ndị isi ụsụ ọgụ ndị ikom 5 wee mee dịka ihe nne si dị nke Joiada bụ onye nchụaja nyere n'iwu. Ha wee chịrị nwoke ọbụla ndị ikom ya bụ ndị na-aba n'ime n'ụbọchị izu ike, ha na ndị na-apụ apụ n'ụbọchị izu ike. Ha wee bịakwute Joiada bụ onye nchụaja. Onye nchụaja wee nye ha ndị isi ụsụ ọgụ ndị ikom 5 ùbe na ọta nke eze bụ David nwere rịị nke dị n'ụlọ Jehova. Ndị ọgba ọsọ wee guzo, nwoke ọbụla na ihe agha ya n'aka ya, site n'akụkụ aka nri ụlọ ruo akụkụ aka ekpe ụlọ ahụ, n'akụkụ ebe ịchụ aja na n'akụkụ ụlọ na akụkụ eze gburugburu. O wee mee ka nwa eze pụta, okpube ya okpueze, nye ya ihe àmà. Ha wee mee ya eze, tee ya mmanụ, kụọ aka ha sị, ka eze dị ndụ. Atalaya wee nụ olu ndị ọgba ọsọ na nke ndị Juda. O wee bịakwute ndị ahụ n'ụlọ Jehova. Ọhụ ma lee, eze na-eguzo n'akụkụ ogidi dịka ikpe si dị. Ndị isi na opi ha dịkwa n'akụkụ eze. Ndị niile nke ala ahụ ṅụrịkwara ọṅụ, fụọ opi. Atalaya wee dọwa uwe ya niile, kpọọ sị, nkekọta imegide eze, nkekọta imegide eze. Joiada bụ onye nchụaja wee nye ndị isi ụsụ niile nke ọgụ ndị ikom 5 iwu, bụ ndị nlekọta ụsụ ndị agha, sị ha, meenụ ka ọ pụọ baa n'etiti akụkụ, ma onye na-abịa so ya gaa n'azụ werenụ mma agha mee ka ọ nwụọ. N'ihi na onye nchụaja sịrị ka a ghara ime ka ọ nwụọ n'ụlọ Jehova. Ha wee doro ya onwe ha n'akụkụ abụọ, wee si ụzọ mbata ịnyịnya baa n'ụlọ eze, wee mee ka ọ nwụọ n'ebe ahụ. Joiada wee mee ọgbụgba ndụ nke dị n'etiti Jehova na eze
na ndị Juda na ha ga-abụ ndị Jehova nwere na n'etiti eze na ndị Juda. Ndị niile nke ala ahụ wee baa n'ụlọ Baal kwatuo ya, ebe ịchụ aja ya na niile na ịnyịnya ya niile. Ha tụpịara ha nke ọma. Ha gbukwara Matan bụ onye nchụaja Baal n'ihu ebe ịchụ aja ahụ. Onye nchụaja wee doo ndị nkekọta ilekọta ụlọ Jehova. O wee chịrị ndị isi ụsọ ọgụ ndị ikom 5 na ndị Keret na ndị ọgba ọsọ na ndị niile nke ala ahụ. Ha wee mee ka eze si n'ụlọ Jehova rịda. Ha wee si ụzọ ọnụ ụzọ ámá ndị ọgba ọsọ baa n'ụlọ eze. O wee nọkwasị n'oche ndị eze. Ndị niile nke ala ahụ wee ṅụrịa ọṅụ. Obodo ahụ dịkwara jụụ. Ha wee were mma agha mee ka Atalaya nwụọ n'ụlọ eze. Jehoash gbara afọ 7 mgbe ọ malitere ịbụ eze. Akwụkwọ abụọ nke ndị eze, isi nke 12. N'afọ nke 7 nke Jihu ka Jehoash malitere ịbụ eze. O wee bụrụ eze ọgụ afọ 2 na Jerusalem. Aha nne ya bụ Zibia nke Bịasheba. Jehoash wee mee ihe ziri ezi n'anya Jehova ụbọchị ya niile nke Joiada bụ onye nchụaja ziri ya ihe. Naanị ya ewezugaghị ebe dị elu, ndị Juda nọ na-achụ aja na-esurekwa ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe dị elu niile. Jehoash wee sị ndị nchụaja, ego niile nke ihe nsọ niile nke a na-ewebata n'ụlọ Jehova bụ ego onye na-agabiga n'ebe ndị agụkọtara nọ. Nwoke ọbụla ego mmadụ niile nke o ruru ọnụ ya, na ego niile nke ọ batara n'obi nwoke ọbụla iwebata n'ụlọ Jehova, ka ndị nchụaja were ya n'onwe ha. Nwoke ọbụla site n'aka onye ọ maara. Ha onwe ha ga-eme ka ebe tipụrụ etipụ nke ụlọ ahụ dị ike. Ebe ọbụla a ga-achọta ebe tipụrụ etipụ. O ruo n'afọ nke 3 nke eze bụ Jehoash, na ndị nchụaja emeghị ka ebe tipụrụ etipụ nke ụlọ ahụ dị ike. Eze bụ Jehoash wee kpọọ Joiada bụ onye nchụaja, kpọkwa ndị nchụaja ọzọ sị ha, gịnị mere unu emeghị ka ebe tipụrụ etipụ nke ụlọ ahụ dị ike? Ma ugbu a unu anarala ego n'aka ndị unu maara, kama nyenụ ya ime ka ebe tipụrụ etipụ nke ụlọ ahụ dị ike. Ndị nchụaja wee kwere ka ha ghara ịnara ego n'aka ndị Juda, ka ha gharakwa ime ka ebe tipụrụ etipụ nke ụlọ ahụ dị ike. Joiada bụ onye nchụaja wee were otu igbe rapuo oghere n'okwu ya, dọba ya n'akụkụ ebe ịchụ aja n'aka nri nke ebe mmadụ na-aba n'ụlọ Jehova. Ndị nchụaja na ndị na-eche mbata ụzọ wee tinye n'ebe ahụ ego niile a na-ewebata n'ụlọ Jehova. O ruo mgbe ha hụrụ na ego ahụ hiri nne n'igbe ahụ, na odeakwụkwọ eze na onye isi nchụaja rigoro kee ego ahụ n'ihe, gụkwa ya bụ nke a chọtara n'ụlọ Jehova. Ha wee nye ego ahụ nke a tụrụ atụ n'aka ndị na-eje ozi ahụ bụ ndị na-elekọta ụlọ Jehova, wee wepụta ya nye ndị ọka na osisi, nyekwa ndị na-ewu ụlọ bụ ndị na-arụ ọrụ n'ụlọ Jehova, nyekwa ndị na-edo nkume, nyekwa ndị na-awa nkume, na iji zụta osisi na nkume awara ime ka ebe tipụrụ etipụ nke ụlọ Jehova dị ike, na ịkwụ ụgwọ ihe niile na-apụtara ụlọ ahụ ime ka ọ dị ike. Otu ọ dị, emeghị iko ọlaọcha na ihe akpakepu ọkụ na ọkwa mwụsa na opi na ihe ọlaedo ọbụla ma ọ bụ ihe ọlaọcha nye ụlọ Jehova site n'ego nke a na-ewebata n'ụlọ Jehova, n'ihi na ọ bụ ndị na-eje ozi ahụ ka a nyere ya, werekwa ya mee ka ụlọ Jehova dị ike. Ha na ndị ikom ahụ ndị ha na-enye ego n'aka ha inye ndị na-eje ozi ahụ agụghị ego ahụ, n'ihi na ọ bụ n'ikwesị ntụkwasị obi ka ndị ahụ na-eme ihe. Adịghị ewebata ego aja ikpe ọmụma na ego aja mmehie n'ụlọ Jehova. Ọ bụ ndị nchụaja nwe ya. Mgbe ahụ Hazael bụ eze Siria rigoro buso Gat agha, were ya. Hazael wee chee ihu ya imegide Jerusalem. Joash bụ eze Juda wee chịrị ihe nsọ niile nke Jehoshafat na Jehoram na Ahazaya nna ya, ha bụ ndị eze Juda doro nsọ, na ihe nsọ ya niile na ọlaedo niile a na-achọta n'akụ niile nke ụlọ Jehova na nke ụlọ eze. Zigara Hazael bụ eze Siria wee si na Jerusalem rigo. Ma okwu Joash niile nke fọdụ na ihe nna o mere edeghị ihe ahụ n'akwụkwọ ihe mere n'ụbọchị nke ndị eze Juda. Ndị ohu ya wee bilie nkekọta mmadụ imegide ya, tigbuo Joash n'ụlọ Milo n'ụzọ nke na-arịdaru Sila, n'ihi na Jozaka nwa Shimeat na Jehozabad nwa Shomea bụ ndị ohu ya tigburu ya wee nwụọ. Ha wee lie ya n'ebe liri nna ya ha n'obodo Devid. Amazaya nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Akwụkwọ nke abụọ nke ndị eze,
isi nke 13. N'afọ nke 13 nke Joash nwa Ahazaya bụ eze Juda ka Jehoahaz nwa Jehu malitere ịbụ eze Izrel site n'ime Samaria afọ 17. O mere ihe jọrọ njọ n'anya Jehova, jeso mmehie niile nke Jeroboam nwa Nebat, nke o jiri mee ka Izrel mehie. O si n'ime ya wezụga onwe ya. Iwe Jehova wee dị ọkụ megide Izrel, nye ha n'aka Hazael bụ eze Siria na n'aka Ben-Hadad nwa Hazael ụbọchị niile. Jehoahaz wee chọọ ime ka ihu Jehova dajụọ, Jehova wee gee ya ntị, n'ihi na ọ hụrụ mmegbu Izrel, n'ihi na eze Siria megburu ha. Jehova wee nye Izrel onye nzọpụta, ha wee pụọ n'okpuru aka Siria. Ụmụ Izrel wee biri n'ụlọ ikwu ha dịka na mgbe gara aga. Otu ọ dị, ha esighị na mmehie niile nke ụlọ Jeroboam wezụga onwe ha, bụ nke o jiri mee ka Izrel mehie. Ma Jehoahaz na-ejegharị n'ime ya. Ọzọkwa, Ashera guzoro na Samaria, n'ihi na o kweghị ka ndị Izrel ọbụla fọdụrụ Jehoahaz. Ọ bụ naanị ọgụ ndị ịnyịnya 210 na ụgbọala 10 na ọgụ nnu ndị ikom na nnu 5 ndị ji ụkwụ eje, n'ihi na eze Siria mere ka ha laa n'iyi, meekwa ha ka ha dị ka aja ịzọkwasị ụkwụ. Ma okwu Jehoahaz niile nke fọdụrụ na ihe nna o mere n'ịdị ike, edeghị ihe ahụ n'akwụkwọ nke ihe mere n'ụbọchị nke ndị eze Izrel. Jehoahaz wee so nna ya dina n'ọnwụ, ha wee lie ya na Samaria. Joash nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. N'afọ nke 17 nke Joash bụ eze Juda ka Jehoash nwa Jehoahaz malitere ịbụ eze Izrel n'ime Samaria afọ 16. O mee ihe jọrọ njọ n'anya Jehova, o sighị na mmehie niile nke Jeroboam nwa Nebat, bụ nke o jiri mee ka Izrel mehie, wezụga onwe ya, kama ọ jegharịrị n'ime ya. Ma okwu Joash niile nke fọdụrụ na ihe nna o mere n'ịdị ike ya niile, nke o jiri buso Amazaya bụ eze Juda, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe mere n'ụbọchị nke ndị eze Izrel. Joash wee so nna ya dina n'ọnwụ. Jeroboam wee nọkwasị n'ocheeze, wee lie Joash n'ime Samaria n'ebe e liri ndị eze Izrel. Ma Elisha na-arịa ọrịa nke ọrịa ya ahụ, nke ọ nwụrụ n'ime ya. Joash bụ eze Izrel wee rịdakwuru ya, akwa akwa n'ihu ya, sị, nna m na ụgbọala Izrel na ndị ịnyịnya ya. Elisha wee sị ya, chịrị ụta na akụ. O wee chịrị ụta na akụ n'aka ya. O wee sị eze Izrel, tụkwasị aka gị n'ụta. O wee tụkwasị aka ya. Elisha wee tụkwasị aka ya abụọ n'aka abụọ nke eze. Ọ sị, meghee windo n'akụ ihu anyanwụ. O wee meghee. Elisha wee sị, gbaa. O wee gbaa. Ọ sị, akụ nzọpụta Jehova nwere bụ akụ nzọpụta imegide Siria. Ị ga-etigbukwa Siria n'efe, kedu mgbe ị ga-eme ka ha gwụsịa? Ọ sị, chịrị akụ. O wee chịrị ha. Ọ sị eze Izrel, tida n'ala. O wee tie ugboro 3 guzo. Onye nke Chineke ahụ wee wesa ya iwe, sị, a sị na ị tiri ugboro 5 maọbụ ugboro 6, mgbe ahụ ị ga-eti Siria ruo mgbe ị ga-eme ka ọ gwụsịa. Ma ugbu a, ị ga-eti Siria naanị ugboro 3. Elisha wee nwụọ, ha wee lie ya. Ma ụsụ ndị na-apụnara mmadụ ihe nke ndị Moab batara n'ala mgbe afọ ọhụrụ bịara. O ruo mgbe ha na-eli otu nwoke, lee, ha hụrụ ụsụ ndị na-apụnara mmadụ ihe. Ha wee tụba nwoke ahụ n'ili Elisha. Nwoke ahụ wee daa, metụ ọkpụkpụ Elisha ahụ, wee dị ndụ, bilie, guzo n'ụkwụ ya abụọ. Ma Hazael bụ eze Siria megburu Izrel ụbọchị niile nke Jehoahaz. Jehova wee mere ha mara, nwe obi ebere na ahụ ha, chee ha ihu n'ihi ọgbụgba ndụ ya nke ya na Ebraham na Isak mere. O kweghịkwa ibibi ha, o sighịkwa n'ihu ya chụpụ ha ruo ugbu a. Hazael bụ eze Siria wee nwụọ. Ben-Hadad nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Joash nwa Jehoahaz wee naghachi n'aka Ben-Hadad nwa Hazael obodo niile nke ọ nara n'aka Jehoahaz nna ya n'agha. Ugboro 3 ka Joash tigburu ya, wee weghachi obodo niile nke Izrel. Akwụkwọ nke abụọ nke ndị eze, isi nke 14. N'afọ nke abụọ nke Joash nwa Joahaz bụ eze Izrel ka Amazaya nwa Joash bụ eze Juda malitere ịbụ eze. Ọ bụrụ ọgụ afọ 5 mgbe ọ malitere ịbụ eze. O wee bụrụ eze ọgụ afọ 9 na Jerusalem. Aha nne ya bụ Jehoadin nke Jerusalem. O mee ihe ziri ezi n'anya Jehova, n'ihi na o meghị dịka David nna ya, dịka ihe niile si dị nke Joash nna ya mere. Otu a ka o mere, naanị na ewezuga ya ebe dị elu ndị Juda nọ na-achụ àjà, na-esirekwa ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe niile dị elu. Ruo mgbe alaeze dị ike n'aka ya, na o tigburu ndị ohu ya ndị tigburu eze bụ nna ya. Ma o meghị ka ụmụ nke ndị otigbu mmadụ ahụ nwụọ, dịka nke deworo n'akwụkwọ iwu Mosis si dị, nke Jehova nyere n'iwu, sị, agaghị eme ka ndị bụ nna nwụọ n'ọnọdụ ụmụ ha, agaghị emekwa ka ụmụ nwụọ n'ọnọdụ ndị bụ nna ha. Kama onye ọbụla ga-anwụ n'ime mmehie nke aka ya. Ya onwe ya tigburu Edom n'ime ndagwurugwu Nnu, ọgụ nnu n'ime ndagwurugwu Nnu, ọgụ nnu ndị ikom na nnu 5, werekwa Sela n'agha.
kpọọ aha ya Joktil ruo taa. Mgbe ahụ Amazaya zigara ndị ozi jekwuru Jehoash nwa Jehoahaz nwa Jehu bụ eze Izrel sị, "Bịa ka anyị lerịta onwe anyị anya n'ihu." Jehoahaz bụ eze Izrel wee zigara Amazaya bụ eze Juda ozi sị, "Uke nke dị na Lebanon zigara osisi sida nke dị na Lebanon ozi sị, nye nwa m nwoke nwa gị nwaanyị na nwunye." Anụ ọhịa nke dị na Lebanon wee gabiga zọpịa uke ahụ. Itigbuo Edom n'ezie, obi gị wee bulie gị elu, ka a sọpụrụ gị na nke a, nọdụkwa n'ụlọ gị. Ma n'ihi gịnị ka ị na-akpali onwe gị n'ihe ọjọọ, ka ị wee daa gị onwe gị na Juda soro gị? Ma Amazaya anọghị. Jehoash bụ eze Izrel wee rigo, ya onwe ya na Amazaya bụ eze Juda wee rerịta onwe ha anya n'ihu Bet-Shemesh nke Juda nwere. E wee tigbuo Juda n'ihu Izrel, ha wee gbalaga nwoke ọbụla n'ụlọ ikwu ya. Jehoash bụ eze Izrel wee jide Amazaya bụ eze Juda, nwa Jehoash nwa Ahazaya, n'ime Bet-Shemesh wee bịaruo Jerusalem, tipuo mgbidi Jerusalem site n'ọnụ ụzọ ámá Ifrem ruo ọnụ ụzọ ámá nke nkuku nnukwu Bit. Ọ chịrị ọlaedo na ọlaọcha niile na ihe niile a chọtara n'ụlọ Jehova na akụ niile nke ụlọ eze na ndị e doro na mbe. O wee laghachi na Samaria. Ma ihe Jehoash niile nke fọdụrụ nke o mere n'ịdị ike ya na otu o busoro Amazaya bụ eze Juda agha, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Izrel. Jehoash wee so nna ya ha dina n'ọnwụ, elie ya n'ime Samaria n'ebe e liri ndị eze Izrel. Jeroboam nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Amazaya nwa Joash bụ eze Juda wee dị ndụ mgbe ọnwụ Jehoash nwa Jehoahaz bụ eze Izrel gasịrị afọ 15. Ma ihe ndị nke Amazaya mere nke fọdụrụ, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe mere n'ụbọchị nke ndị eze Juda. Ha wee kekọta mmadụ megide ya n'ime Jerusalem. Ha wee gbalaga na Lekish. Ha wee ziga ịchụso ya ruo Lekish, mee ka ọ nwụọ n'ebe ahụ. Ha wee bute ya n'elu ịnyịnya wee lie ya n'ime Jerusalem n'ebe e liri nna ya ha n'obodo David. Ndị niile nke Juda wee were Azaraya, ma onye ahụ gbara afọ 16. Ha wee mee ya eze n'ọnọdụ nna ya Amazaya. Ya onwe ya wuru Elat, nyeghachi ya Juda mgbe eze siri nna ya ha dina n'ọnwụ. N'afọ nke 15 na nke Amazaya nwa Joash bụ eze Juda, ka Jeroboam nwa Joash bụ eze Izrel malitere ịbụ eze na Samaria ọgụ afọ 21. O mere ihe jọrọ njọ n'anya Jehova. O sighị n'ime mmehie niile nke Jeroboam nwa Nebat wezuga onwe ya, bụ nke o jiri mee ka Izrel mehie. Onye ahụ weghachiri oke ala Izrel site na mbata Hemat ruo oke osimiri Araba, dịka okwu Jehova bụ Chineke Izrel si dị, nke o kwuru site n'aka Jona nwa Amitai bụ onye amụma nke sitere na Gat-Hefa. N'ihi na Jehova hụrụ mweda n'ala nke Izrel na ọ dị ilu nke ukwuu. Ọ dịghịkwa onye egbochiri egbochi, ma ọ dụ onye ahapụrụ ahapụ. Ọ dịghịkwa onye inyeaka ọbụla Izrel nwere. Ma Jehova ekwughị na ọ ga-ehichapụ aha Izrel n'okpuru eluigwe. O wee si n'aka Jeroboam nwa Joash zọpụta ha. Ma okwu Jeroboam niile nke fọdụrụ na ihe niile o mere n'ịdị ike ya, otu o buru agha, otu o weghachikwara Damaskọs na Hemat ruo nke Juda nwere nye Izrel, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe mere n'ụbọchị nke ndị eze Izrel. Jeroboam wee so nna ya ha dina n'ọnwụ, bụ ndị eze Izrel. Zekaraya nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Akwụkwọ nke abụọ nke ndị eze, isi nke 15. N'afọ nke 7 nke Jeroboam bụ eze Izrel, ka Azaraya nwa Amazaya bụ eze Juda malitere ịbụ eze. Afọ 16 ka ọ gbara mgbe ọ malitere ịbụ eze. Ọ bụrụ eze ọgụ afọ 12 n'ime Jerusalem. Aha nne ya bụ Jekolaya nke Jerusalem, ma ihe ziri ezi n'anya Jehova dịka ihe na-esi dị nke Amazaya nna ya mere. Naanị na-ewezuga ya ebe dị elu, ndị Juda nọ na-achụ aja nsure ọkụ, na-esurekwa ihe na-esi isi ụtọ n'ebe dị elu niile. Jehova wee tie eze ahụ ihe, o wee bụrụ onye ekpenta ruo ụbọchị ọnwụ ya, wee biri n'ụlọ ebe pụrụ iche. Ma Jotam nwa eze bụ onye isi ụlọ ya, na-ekpe ndị ala ahụ ikpe. Ma okwu Azaraya niile nke fọdụrụ na ihe niile o mere, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe mere n'ụbọchị nke ndị eze Juda. Azaraya wee so nna ya ha dina n'ọnwụ. Ha wee lie ya n'ebe e liri nna ya ha.
n'obodo Devid. Jotam nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. N'afọ nke 18 nke Azaraya bụ eze Juda ka Zekaraya nwa Jeroboam malitere ịbụ eze Izrel n'ime Sameria ọnwa 6. O mee ihe jọrọ njọ n'anya Jehova dịka nna ya ha mere. O si na mmehie niile nke Jeroboam nwa Nebat wezuga onwe ya, bụ nke o jiri mee ka Izrel mehie. Shalom nwa Jedesh wee kekọta mmadụ imegide ya, tigbuo ya n'ihu ndị Izrel, mee ka ọ nwụọ, wee bụrụ eze n'ọnọdụ ya. Ma ihe Zekaraya mere nke fọdụrụ, lee, edewo ha n'akwụkwọ ihe mere n'ụbọchị nke ndị eze Izrel. Nke a bụ okwu Jehova nke ọ gwara Jihu sị, ụmụ gị ndị ikom nke ụmụ nke anọ ga-anọkwasịrị gị n'oche eze Izrel wee dị otu a. Shalom nwa Jebesh malitere ịbụ eze n'afọ nke 19 nke Uzaya bụ eze Juda. O wee bụrụ eze ogologo otu ọnwa n'ime Sameria. Mehanem nwa Gadi wee si na Tịaza rigo bịaruo Sameria, tigbuo Shalom nwa Jebesh n'ime Sameria, mee ka ọ nwụọ. O wee bụrụ eze n'ọnọdụ ya. Ma ihe niile Shalom mere nke fọdụrụ na nkekọta ya nke o kekọtara mmadụ imegide eze, lee, edewo ha n'akwụkwọ ihe mere n'ụbọchị nke ndị eze Izrel. Mgbe ahụ Mehanem tigburu Tifsa na ndị niile nọ n'ime ya na oke ala ya niile site na Tịaza, n'ihi na ha emegheghị ya ụzọ. N'ihi ya ka o tigburu ya. Ndị inyom ya niile ndị dị ime ọ gbawara ha afọ. N'afọ nke 19 nke Azaraya bụ eze Juda ka Mehanem nwa Gadi malitere ịbụ eze Izrel afọ 10 n'ime Sameria. O mee ihe jọrọ njọ n'anya Jehova, si na mmehie niile nke Jeroboam nwa Nebat wezuga onwe ya ụbọchị ya niile, bụ mmehie o jiri mee ka Izrel mehie. Pul bụ eze Asiria wee bịa imegide ala ahụ. Mehanem wee nye Pul nnu talenti ọlaọcha 2 na ọgụ 10 ka aka ya wee dịnyere ya ime ka alaeze dị ike n'aka ya. Mehanem wee napụta ego ahụ n'aka Izrel, bụ n'aka ndị dike na akụ, inye eze Asiria ọgụ shekel ọlaọcha 210 dịrị otu nwoke. Eze Asiria wee laghachi, o guzoghịkwa n'ebe ahụ n'ala ahụ. Ma okwu Mehanem niile nke fọdụrụ na ihe niile o mere, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe mere n'ụbọchị nke ndị eze Izrel. Mehanem wee so nna ya dina n'ọnwụ. Pekahaya nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. N'afọ nke 210 nke Azaraya bụ eze Juda ka Pekahaya nwa Mehanem malitere ịbụ eze Izrel n'ime Sameria afọ 2. O wee mee ihe jọrọ njọ n'anya Jehova, si na mmehie niile nke Jeroboam nwa Nebat wezuga onwe ya, bụ nke o jiri mee ka Izrel mehie. Peka nwa Remalaya bụ onye isi agha ya wee kekọta mmadụ imegide ya, tigbuo ya n'ime Sameria n'ụlọ elu nke ụlọ eze. Ya na Agob na Aria ọgụ ndị ikom 210 nke ụmụ ndị Gilead nọnyekwara ya. O wee mee ka ọ nwụọ, wee bụrụ eze n'ọnọdụ ya. Ma okwu Pekahaya niile nke fọdụrụ na ihe niile o mere, lee, edewo ha n'akwụkwọ ihe mere n'ụbọchị nke ndị eze Izrel. N'afọ nke 212 nke Azaraya bụ eze Juda ka Peka nwa Remalaya malitere ịbụ eze Izrel n'ime Sameria ọgụ afọ. O mee ihe jọrọ njọ n'anya Jehova. O si na mmehie niile nke Jeroboam nwa Nebat wezuga onwe ya, bụ nke o jiri mee ka Izrel mehie. N'ụbọchị Peka bụ eze Izrel ka Tiglat-Pilesa bụ eze Asiria bịara were Ijon na Ebel-Bet-Maaka na Janoa na Kedesh na Hazọ na Gilead na Galili, bụ ala niile nke Naftali. O wee mee ka ha jee biri na Siria. Hoshea nwa Ela wee nkekọta mmadụ megide Peka nwa Remalaya, tigbuo ya, mee ka ọ nwụọ, wee bụrụ eze n'ọnọdụ ya. N'afọ nke 1 nke Jotam nwa Uzaya. Ma okwu Peka niile nke fọdụrụ na ihe niile o mere, lee, edewo ha n'akwụkwọ ihe mere n'ụbọchị nke ndị eze Izrel. N'afọ nke 2 nke Peka nwa Remalaya bụ eze Izrel ka Jotam nwa Uzaya bụ eze Juda malitere ịbụ eze. Ọgụ afọ 5 ka ọ gbara mgbe ọ malitere ịbụ eze. O wee bụrụ eze afọ 16 n'ime Jerusalem. Aha nne ya bụ Jerusha nwa nwaanyị Zedọk. O mee ihe ziri ezi n'anya Jehova dịka ihe na-esi dị nke Uzaya nna ya mere, otu a ka o mere. Naanị na-ewezuga ya ebe dị elu, ndị Juda nọ na-achụ aja na-esurekwa ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe dị elu niile. Onye ahụ wuru ọnụ ụzọ ámá ụlọ Jehova, onye ahụ wuru ọnụ ụzọ ámá nke ụlọ Jehova nke dị n'elu. Ma okwu Jotam niile nke fọdụrụ na ihe niile o mere, edeghị ihe ahụ n'akwụkwọ nke ihe mere n'ụbọchị nke ndị eze Juda. Na mgbe ahụ ka Jehova malitere izitere Rezin bụ eze Siria na Peka nwa Remalaya imegide Juda. Jotam wee so nna ya ha dina n'ọnwụ, lie ya n'ebe liri nna ya ha n'obodo Devid nna ya. Ahaz nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya.
Akwụkwọ nke abụọ nke ndị eze isi nke 16. N'afọ nke 17 nke Peka nwa Remalaya ka Ahazi nwa Jotam bụ eze Juda malitere ịbụ eze. Ọgụ afọ ka Ahazi gbara mgbe ọ malitere ịbụ eze, wee bụrụ eze afọ 16 n'ime Jerusalem, mee ihe ziri ezi n'anya Jehova bụ Chineke ya dịka Devid nna ya ha o mere. Ma o jere ije n'ụzọ ndị eze Izrel ọzọkwa. O mere ka nwa ya nwoke gabiga n'ime ọkụ dịka ihe arụ niile nke mba ọzọ si dị, bụ ndị Jehova napụrụ ala ha n'ihu ụmụ Izrel. Ọchụaja sorekwa ihe nsure ọkụ na-esisi ụtọ n'ebe dị elu na n'elu ugwu nta niile na n'okpuru osisi ndụ ọbụla. Mgbe ahụ Rezin bụ eze Siria na Peka nwa Remalaya bụ eze Izrel rigoruru Jerusalem ibu agha. Ha wee nọchigide Ahazi n'agha, ma ha apụghị ibu agha. Na mgbe ahụ ka Rezin bụ eze Siria weghachiri Elat nye Siria, chụpụ ndị Juu n'Elot. Ndị Siria wee baa n'Elat biri n'ebe ahụ ruo taa. Ahazi wee zigara Tiglat-Pilesa bụ eze Siria ndị ozi sị, "O gị na nwa gị ka m bụ, rigota zọpụta m n'aka eze Siria na n'aka eze Izrel ndị na-ebili megide m." Ahazi wee chịrị ọlaọcha na ọlaedo a na-achọta n'ụlọ Jehova na n'akụ niile nke ụlọ eze zigara eze Asiria ka ọ bụrụ ihe nri ngọrị. Eze Asiria wee gee ya ntị. Eze Asiria wee rigoro Damaskọs were ya mee ka ndị ya jee biri na Kia. O mekwara ka Rezin nwụọ. Eze bụ Ahazi wee jee izute Tiglat-Pilesa bụ eze Asiria na Damaskọs, wee hụ ebe ịchụ aja nke dị na Damaskọs. Eze bụ Ahazi wee zigara Uraija bụ onye nchụaja oyiyi ebe ịchụ aja ahụ na ihe atụ ya dịka ọrụ niile a rụrụ ya si dị. Uraija bụ onye nchụaja wee wuo ebe ịchụ aja ahụ dịka ihe niile si dị nke eze bụ Ahazi siri na Damaskọs zite. Otu a ka Uraija bụ onye nchụaja mere ruo mgbe eze bụ Ahazi siri na Damaskọs bịa. Eze wee si na Damaskọs bịa. Eze wee hụ ebe ịchụ aja ahụ. Eze wee bịaruo ebe ịchụ aja ahụ nso, suru aja nsure ọkụ n'elu ya. O wee suru aja nsure ọkụ ya ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ, surekwa onyinye nata ihe ọma, wụsịkwa aja ihe ọṅụṅụ ya, wụsịkwa ọbara aja udo ya niile n'elu ebe ịchụ aja ahụ. Ma ebe ịchụ aja ọla ahụ nke dị n'ihu Jehova, o siri n'ihu ụlọ ahụ, si n'etiti ebe ịchụ aja ya na ụlọ Jehova bute ya nso, tinye ya n'akụkụ ugwu ebe ịchụ aja ya. Eze bụ Ahazi wee nye Uraija bụ onye nchụaja iwu sị, "N'elu ebe ịchụ aja ukwu ahụ ka ị ga-esi aja nsure ọkụ ụtụtụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ, na onyinye ịnata ihe ọma nke anyasị, na aja nsure ọkụ nke eze na onyinye ịnata ihe ọma ya, ha na aja nsure ọkụ nke ndị niile nke ala nka, na onyinye ịnata ihe ọma ha, na aja ihe ọṅụṅụ niile ha, ọbara niile nke aja nsure ọkụ na ọbara niile nke aja. N'elu ya ka ị ga-awụsịkwa ya. Ma ebe ịchụ aja ọla ahụ ga-adịrị m iji jụọ ese." Uraija bụ onye nchụaja wee mee ya dịka ihe na-esi dị nke eze bụ Ahazi nyere ya n'iwu. Eze bụ Ahazi wee bipụ ihe njikọ niile nke ihe ndọkwasị niile si n'elu ha, wee zuga ite ọsịsa mmiri. O sikwara n'elu ehi ọla nke dị n'okpuru ya weda oke osimiri ahụ, tinye ya n'elu pavementi nkume. Ma ụzọ ekporekwu nke ụbọchị izu ike nke ha wuru n'ụlọ ahụ na mbata eze nke dị n'ezi, ọ gbanwere ha ruo ụlọ Jehova n'ihi eze Asiria. Ma ihe Ahazi niile nke fọdụrụ nke o mere, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Juda. Ahazi wee so nna ya ha dina n'ọnwụ, elie ya n'ebe e liri nna ya ha n'obodo Devid. Hezekaya nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Akwụkwọ nke abụọ nke ndị eze isi nke 17. N'afọ nke 12 nke Ahazi bụ eze Juda ka Hoshea nwa Ela malitere ịbụ eze Izrel n'ime Samaria afọ 9. O mee ihe ọjọọ n'anya Jehova, naanị na o meghị dịka ndị eze Izrel ndị buru ya ụzọ. Ya ka Shalmanesa bụ eze Asiria rigoro imegide. Hoshea wee ghọọ ohu ya, butere ya onyinye ịnata ihe ọma. Eze Asiria wee hụ nkekọta mmadụ imegide ya n'ahụ Hoshea, n'ihi na o zigara Sọọ bụ eze Ijipt ndị ozi, ma ọ bụghị onye onyinye ịnata ihe ọma inye eze Asiria dịka ọ na-eme kwa afọ. Eze Asiria wee mechibido ya, kee ya agbụ n'ụlọ mkpọrọ. Eze Asiria wee rigo n'ala ahụ niile, rigoro Samaria, nọchigide ya n'agha afọ 3. N'afọ nke 9 nke Hoshea ka eze Asiria were Samaria, mee ka Izrel jee biri na Asiria, mee ka ha biri n'ime Hala na n'ime Habọ na n'ime Gozan na n'obodo ndị Midian.
o ruo n'ihi na ụmụ Izrel mehiere megide Jehova bụ Chineke ha, onye na-eme ka ha si n'ala Ijipt, si n'okpuru aka Fero bụ eze Ijipt rigopụta, n'ihi na ha tụkwara egwu chi dị iche iche ọzọ, wee jegharịa n'ụkpụrụ niile nke mba ọzọ, bụ ndị Jehova napụrụ ala ha n'ihu ụmụ Izrel, na n'okpuru ndị eze Izrel nke ha mere. Ụmụ Izrel wee were nzuzo mee ihe nke na-ezighị ezi megide Jehova bụ Chineke ha, wee wuoro onwe ha ebe dị elu n'obodo ha niile, site n'ụlọ elu ndị na-eche nche ruo obodo e wusiri ike. Ha guzokwara ogidi na Asherim nye onwe ha n'elu ugwu ọbụla dị elu na n'okpuru osisi ndụ ọbụla. O wee sure ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ahụ n'ebe dị elu, dịka mba ọzọ mere, bụ ndị Jehova mere ka ha jee biri n'ala ọzọ n'ihu ha. Ha mekwara ihe ọjọọ dị iche iche ịkpasu Jehova iwe. Ha wee fee arụsị dị iche iche ofufe, nke Jehova sịrị ha, unu emela ihe a. Jehova wee gbara Izrel ama, gbakwara Juda site n'aka onye amụma ọbụla na onye ọhụ ụzọ ọbụla, si n'ụzọ ọjọọ niile unu laghachi, debe ihe niile m nyere n'iwu na ụkpụrụ m niile, dịka iwu ahụ niile si dị, nke m nyere nna unu ha n'iwu, nke m zitekwara unu n'aka ndị ohu mbụ ndị amụma. Ma ha anọghị, kama ha kwesịrị olu ike dịka olu ndị bụ nna ha, ndị na-ekweghị na Jehova bụ Chineke ha. Ha wee jụ ụkpụrụ ya niile na ọgbụgba ndụ ya nke ya na ndị bụ nna ha gbara, na ihe àmà ya niile nke ọ gbara ha. Ha wee jesi ihe efu, wee ghọọ ihe efu, soro mba ọzọ ndị nọ ha gburugburu ha, ndị Jehova nyere ha iwu banyere ha, ka ha ghara ime dịka ha. Ha wee hapụ ihe nne Jehova bụ Chineke ha nyere ha n'iwu. Ha wee mere onwe arụsị awụrụ awụ, bụ ụmụ ehi abụọ, meekwa Ashera, kpọọ isiala nye ụsụ niile nke ihe eluigwe, fee Baal ofufe. Ha mekwara ka ụmụ ha ndị ikom na ụmụ ha ndị inyom gabiga n'ime ọkụ. Ha na-ajụkwa ese, na-agba afa, ruo onwe ha ime ihe jọrọ njọ n'anya Jehova, ịkpasu ya iwe. Jehova wee wesa ụmụ Izrel iwe nke ukwuu, si n'ihu ya wezuga ha. Ọ dịghị ndị fọdụrụ na-abụghị ebo Juda naanị ya. Juda edebeghịkwa ihe niile Jehova bụ Chineke nyere n'iwu, kama ha jegharịrị n'ụkpụrụ niile nke Izrel nke ha mere. Jehova wee jụọ ụkpụrụ niile nke Izrel, weda ha n'ala, nye ha n'aka ndị na-apụnara mmadụ ihe, ruo mgbe o siri n'ihu ya chụpụ ha, n'ihi na ọ dawapụrụ Izrel n'ụlọ David. Ha wee mee Jeroboam nwa Nebat eze. Jeroboam wee chụpụta Izrel n'iso Jehova, wee mee ka ha mehie mmehie ukwu. Ụmụ Izrel wee jegharịa n'ime mmehie niile nke Jeroboam nke o mere. Ha esighị n'ime ha wezuga onwe ha, ruo mgbe Jehova siri n'ihu ya wezuga Izrel, dịka o kwuru site n'aka ndị ohu ya niile bụ ndị amụma. E wee mee ka Izrel si n'elu ala ha jee biri na Siria ruo taa. Eze Izrel wee mee ka mmadụ si na Babilọn, sikwa na Kuta, sikwa na Ava, sikwa na Hemat na Sefarvaim bịa. O wee mee ka ha biri n'obodo niile nke Samaria n'ọnọdụ ụmụ Izrel. Ha wee nweta Samaria biri n'obodo ya niile. O ruo na mmalite obibi ha n'ebe ahụ, na ha atụghị egwu Jehova, Jehova wee zie ọdụm n'etiti ha. Ha wee na-egbu ụfọdụ n'ime ha. Ha wee gwa eze Asiria okwu sị, mba ndị mere ka ha jee biri n'ala ọzọ, bụ ndị mere ka ha biri n'obodo Samaria, ha amaghị ikpe Chineke nke ala ahụ. O wee zie ọdụm n'etiti ha, ma lee, ha na-eme ka ha nwụọ, n'ihi na ha amaghị ikpe Chineke nke ala ahụ. Eze Asiria wee nye iwu sị, mee ka otu onye n'ime ndị nchụaja jee n'ebe ahụ, bụ ndị unu mere ka ha si n'ebe ahụ jee biri n'ala ọzọ, ka ha jeekwa biri n'ebe ahụ, ka o zikwa ha ikpe Chineke ala ahụ. Otu onye n'ime ndị nchụaja ahụ, ndị ha mere ka ha si na Samaria jee biri n'ala ọzọ, wee bịa biri na Betel, wee na-ezi ha otu ha ga-atụ egwu Jehova. Ha wee na-eme mba ọbụla chi nke aka ya. Ha wee dọba ha n'ụlọ nke ebe dị elu nke ndị Samaria mere, mba ọbụla n'obodo ha ebe ha onwe ha na-ebi. Ndị ikom Babilọn wee mee Sukọt Benọt, ndị ikom Kut mekwara Negal, ndị ikom Hemat mekwara Shima, ndị ikom Avam mekwara Nibaz na Taktak. Ma ndị Sefarvaim na-esurera Adramelek na Anamelek ụmụ ha n'ọkụ, bụ chi abụọ nke Sefarvaim. Ha wee na-atụ egwu Jehova, wee mere onwe ha ndị nchụaja nke ebe niile dị elu sitere n'ọnụọgụgụ ha niile. Ha wee na-emere ha ihe n'ụlọ nke ebe dị elu Jehova ka ha na-atụ egwu, ma chi dị iche iche nke aka ha ka ha na-efe, dịka ikpe mba niile si dị, bụ nke mere ka ha si n'ebe ahụ jee biri n'ala ọzọ,
ruo taa ndị ahụ na-eme dịka ikpe mbụ niile si dị. Ha adịghị atụ egwu Jehova, ha adịghị emekwa dịka ụkpụrụ niile ha si dị, maọbụ dịka ikpe niile ha si dị, maọbụ dịka iwu si dị, maọbụ dịka ihe e nyere n'iwu si dị, nke Jehova nyere ụmụ Jekọb n'iwu, bụ onye ọ gụrụ aha ya Izrel. Jehova wee soro ha gbaa ndụ, nye ha iwu sị, unu atụla egwu chi dị iche iche ọzọ, unu akpọkwala isi ala nye ha, unu efekwala ha ofufe, unu achụkwarala ha àjà. Kama Jehova onye nwere ike ukwuu na ogwe aka esetịrị esetị mee ka unu si n'ala Ijipt rigopụta, ya ka unu ga-atụ egwu, ya ka unu ga-akpọkwa isi ala nye, ya ka unu ga-achụkwara àjà. Ụkpụrụ niile na ikpe niile na iwu ya niile na ihe e nyere n'iwu nke ọ dere n'akwụkwọ nye unu, ndị a ka unu ga-elezikwa anya ime ụbọchị niile. Unu atụla egwu chi dị iche iche ọzọ, ma ọgba ndụ mụ na unu gbara, unu echezọla ya. Unu atụkwala egwu chi dị iche iche ọzọ, kama Jehova bụ Chineke unu ka unu ga-atụ egwu. Ya onwe ya ga-anapụtakwa unu n'aka ndị iro unu. Ma ha anọghị, kama dịka ikpe mbụ ha si dị ka ha onwe ha na-eme, mba ndị a wee na-atụ egwu Jehova. Ma ọ bụ arụsị niile ha pịrị apị ka ha na-efe, ụmụ ha kwa na ndị ụmụ ụmụ ha, dịka ndị bụ nna ha mere, otu a ka ha onwe ha na-eme ruo taa. Akwụkwọ nke abụọ nke ndị eze, isi nke 18. O ruo n'afọ nke atọ nke Hoshea nwa Ela bụ eze Izrel ka Hezekaya nwa Ahazi bụ eze Juda malitere ịbụ eze. Ọ ga afọ 5 ka ọ gbara mgbe ọ malitere ịbụ eze, o wee bụrụ eze ọgụ afọ 9 n'ime Jerusalem. Aha nne ya bụ Abi nwa nwaanyị Zekaraya. O mee ihe ziri ezi n'anya Jehova dịka ihe na-esi dị nke David nna ya ha mere. Ya onwe ya wezụgara ebe niile dị elu, tigbuo ogidi niile, gbutuo Ashera. Ọ tipịakwara agwọ ọla nke Mosis mere, n'ihi na ruo mgbe ahụ ụmụ Izrel na-esure ya ọkụ, ihe nsure ọkụ na-esi isi ụtọ. O wee kpọọ ya Nehushtan. Ọ bụ na Jehova bụ Chineke Izrel ka ọ tụkwasịrị obi. Mgbe ọ nwụsịrị, ọ dịghịkwa onye ọzọ dịka ya n'etiti eze niile nke Juda, maọbụ n'etiti ndị buru ya ụzọ. O wee rapara Jehova n'ahụ, o sighị n'iso ya wezuga onwe ya. O wee debe ihe niile o nyere n'iwu, bụ nke Jehova nyere Mosis n'iwu. Jehova nọnyekwara ya n'ebe ọbụla ọ na-apụ. O nwere uche, o wee nupụ isi n'okpuru Asiria, o feghịkwa ya ofufe. Ya onwe ya tigburu ndị Filistia ruo Geza na oke ala ya niile, site n'ụlọ elu ndị na-eche nche ruo obodo e wusiri ike. O ruo n'afọ nke 4 nke eze bụ Hezekaya, nke ahụ bụ afọ nke 7 nke Hoshea nwa Ela bụ eze Izrel, na Shalmaneser bụ eze Asiria rigoro imegide Samaria, nọchigide ya n'agha. Ha wee were ya n'ọgwụgwụ afọ 3. Ọ bụ n'afọ nke 6 nke Hezekaya, nke ahụ bụ afọ nke 9 nke Hoshea bụ eze Izrel, ka e were Samaria. Eze Asiria wee mee ka Izrel jee biri na Asiria. O wee mee ka ha nọdụ n'ime Hala na n'ime Habọa n'osimiri Gozan na n'obodo ndị Midia, n'ihi na ha egeghị ntị olu Jehova bụ Chineke ha, wee gabiga ọgba ndụ ya bụ ihe niile nke Mosis bụ ohu Jehova nyere n'iwu. Ha anọghịkwa, ha emeghịkwa. Ma n'afọ nke 14 nke eze bụ Hezekaya, Senakerib bụ eze Asiria rigoro imegide obodo niile e wusiri ike nke Juda, were ha. Hezekaya bụ eze Juda wee zigara eze Asiria ozi ruo Lekish sị, emehiewo m, si n'ebe m nọ laghachi, ihe ị ga-ebo m ga-eburu ya. Eze Asiria wee tụkwasị Hezekaya bụ eze Juda ọgụ talenti ọlaọcha na 15 na ọgụ talenti ọlaedo na 10. Hezekaya wee nye ya ọlaọcha niile nke a na-achọta n'ụlọ Jehova na akụ niile nke ụlọ eze. Na mgbe ahụ ka Hezekaya bipụrụ ibo ọnụ ụzọ niile nke ụlọ ukwu Jehova na ogidi niile nke Hezekaya bụ eze Juda, jiri ọlaọcha machita, were ha nye eze Asiria. Eze Asiria wee si na Lekish zie Tatan nke Rabsaris na Rabsake jekwuru eze bụ Hezekaya, ha na oke ụsụ ndị agha ruo Jerusalem. Ha wee bịaruo Jerusalem. Ha wee bịa guzo n'akụkụ ụzọ mmiri nke ọdọ mmiri dị n'elu, nke dị n'ụzọ atụliri atụli nke ọhịa ọsụ akwa. Ha wee kpọọ eze oku. Eliakim nwa Hilkaya nke bụ onye isi ụlọ, na Shebna bụ ode akwụkwọ, na Joa nwa Asaf bụ onye ncheta wee pukwuru ha. Rabshake wee sị ha, biko sịnụ Hezekaya otu aka eze ukwu ahụ sịrị, bụ eze Asiria, gịnị bụ ntụkwasị obi a nke iji tụkwasị obi na-asị, ma ọ bụ naanị okwu egbugbere ọnụ, ndụmọdụ na ịdị ike
dị iji buo agha. Ugbu a onye ka ị tụkwasịworo obi na ịnụpụ isi n'okpuru m? Ugbu a lee, tụkwasịworo onwe gị obi n'ahụ mkpanaka apịrị apị bụ n'ahụ Ijipt, nke nwoke na-adabere na ya, onye baa n'ọbụ aka ya dọọ ya. Otu a ka Fero bụ eze Ijipt dị n'ebe ndị niile na-atụkwasị ya obi nọ. Ma ọ bụrụ na unu asị m, ọ bụ Jehova bụ Chineke anyị ka anyị tụkwasịworo obi, ọ bụ onye ahụ bụ onye Hezekaya wezugara ebe niile ya dị elu na ebe ịchụ aja ya niile si Juda sikwa Jerusalem n'ihu ebe ịchụ aja nke a ka unu ga-akpọ isi ala n'ime Jerusalem. Ma ugbu a biko, were onwe gị mere onye nwe m bụ eze Asiria ihe ibe, ka m nyekwa gị nnụ ịnyịnya ise. Ọ bụrụ na ị pụrụ inyere onye nwe gị aka, ọ bụrụ na ị pụrụ inyere onwe gị ndị ga-anọkwasị ha, ị ga-esikwa aṅaa chegharịa ihu otu onye ọchịagha nke ndị ohu onye nwe m ndị kachasị nta tụkwasịrị onwe gị obi n'ahụ Ijipt inwe ụgbọala na ndị ịnyịnya? Ugbu a ọ bụ na ejighị Jehova ka m rigoro imegide ebe a na ibibi ya? Jehova sịrị m, rigo imegide ala nke a, bilie ya. Eliakim nwa Hilkaya na Shebna na Joa wee sị Rabshake, biko gwa ndị ohu gị okwu n'asụsụ Siria, n'ihi na anyị onwe anyị na-anụ ya. Akpanyekwala anyị ụka n'asụsụ ndị Juu na ntị ndị nọ n'elu mgbidi. Rabshake wee sị ha, ọ bụ n'ihi onye nwe gị na ije kwuru gị ka onye nwe m zitere m ikwu okwu ndị a. Ọ bụrụ n'ihi ndị ikom ahụ ndị na-anọdụ n'elu mgbidi ka ha wee soro unu rue nsị ha, ṅụkwa mmiri ha. Rabshake wee guzo were oke olu kpọọ n'asụsụ ndị Juu kwuo sị, nụrụ n'okwu eze ukwu ahụ bụ eze Asiria. Otu a ka eze sịrị, unu ekwele ka Hezekaya rafuo unu, n'ihi na ọ pụghị ịnapụta unu n'aka ya. Unu ekwekwele ka Hezekaya mee ka unu tụkwasị Jehova obi, si Jehova aghaghị ịnapụta anyị, agaghị enyekwa obodo a n'aka eze Siria. Unu egele Hezekaya ntị, n'ihi na otu a ka eze Asiria sịrị, meerenụ m ihe ngọzi, pụkwutekwanụ m, rikwanụ nwoke ọbụla mkpụrụ vaịnị ya na nwoke ọbụla mkpụrụ osisi fig ya, ṅụkwanụ nwoke ọbụla mmiri olulu mmiri, ruo mgbe m bịara chịrị unu jee n'ala dịka ala unu, bụ ala ọka na mmanya vaịnị ọhụrụ, ala achịcha na ubi vaịnị, ala mmanụ oliv na mmanụ aṅụ, ka unu wee dị ndụ ghara ịnwụ. Unu egekwala Hezekaya ntị mgbe ọ na-arafu unu, si Jehova ga-anapụta anyị, chi niile nke mba niile ọzọ. Ha anapụtawo onye ọbụla ala ya n'aka eze Asiria ma ọlị? Olee ebe chi niile nke Hemat na Apad dị? Olee ebe chi niile nke Sefavaim na Hina na Iva dị? Ha anapụtawo Samaria n'aka m. Olee ndị n'etiti chi niile nke ala dum ka ha bụ ndị napụtara ala ha n'aka m? Na Jehova ga-anapụta Jerusalem n'aka m. Ma ndị Juu gbara nkịtị, ha azaghịkwa ya okwu, n'ihi na ihe eze nyere m n'iwu bụ nke a, sị, unu azala ya. Eliakim nwa Hilkaya nke bụ onyeisi ụlọ, na Shebna bụ ode akwụkwọ, na Joa nwa Asaf bụ onye ncheta wee bịakwute Hezekaya, ha na uwe ha dọwara adọwa. Ha wee gosi ya okwu niile nke Rabshake. Akwụkwọ nke abụọ nke ndị eze, isi nke 19. O ruo mgbe eze bụ Hezekaya nụrụ ya na ọ dọwara uwe ya niile, were akwa mkpe kpuchie onwe ya, baa n'ụlọ Jehova, wee zie Eliakim nke bụ onyeisi ụlọ, na Shebna bụ ode akwụkwọ, na ndị okenye ndị nchụaja, ndị were akwa mkpe kpuchie onwe ha. O wee zie ha jekwuru Aịzaya bụ onye amụma nwa Emọs. Ha wee sị ya, otu a ka Hezekaya sịrị, ụbọchị ahụ na ịba mba na nleli anya ka ụbọchị taa bụ, n'ihi na ụmụ abịaruo ebe mmụpụta, ma ike adịghị ịmụ ha. Eleghị anya Jehova bụ Chineke gị ga n'okwu niile nke Rabshake onye eze Asiria bụ onye nwe ya ziteworo ịta Chineke dị ndụ ụta. Eleghị anya ọ ga-abụrụ okwu niile nke Jehova bụ Chineke gị n'uworo mba, bulikwa ekpere gị n'ihi ndị fọdụrụ ndị ahụtaworo. Ndị ohu eze bụ Hezekaya wee bịakwute Aịzaya wee sị ha, otu a ka unu ga-asị onye nwe unu, otu a ka Jehova sịrị, atụla egwu n'ihi okwu niile nke nụrụ nke ndị na-ejere eze Asiria ozi jiri kwuluo m. Lee, m na-etinye otu mmụọ n'ime ya, ọ ga-anụkwa akụkọ laghachi n'ala ya.
m ga-emekwa ka ọ daa site na mma agha n'ala ya. Rabshake wee laghachi hụta eze Asiria ka ọ na-ebuso Libna agha, n'ihi na ọ nụrụ na o siwo na Lekish bulie ije. O wee nụ ihe banyere Tiahaka bụ eze Etiopia sị, lee, ọ pụtawo ibuso gị agha. O wee zie ndị ozi jekwuru Hezekaya ọzọ sị, otu a ka unu ga-agwa Hezekaya bụ eze Juda okwu sị, ekwela ka Chineke gị onye gị onwe gị na-atụkwasị obi rafuo gị, sị, agaghị enye Jerusalem n'aka eze Asiria. Lee, gị onwe gị anụwo ihe ndị eze Asiria meworo ala niile, n'iwezuga ha ka ebibie ha. A ga-anapụtakwa gị onwe gị chi niile nke mba niile ọzọ ha napụtawo ha, bụ ndị nna m ha bibiworo, Gozan na Haran na Rezef na ụmụ Edem ndị nọ na Telasa. Olee ebe eze Hemat dị, na eze Apad na eze obodo Sefavaim na Hina na Eva? Hezekaya wee nata akwụkwọ n'aka ndị ozi ahụ, gụọ ha. Hezekaya wee rigoro ụlọ Jehova, gbasa ya n'ihu Jehova. Hezekaya wee kpee ekpere n'ihu Jehova sị, Jehova bụ Chineke Izrel, onye na-ebi n'etiti cherubim, gị onwe gị bụ Chineke naanị gị nke alaeze niile nke ụwa. Gị onwe gị mere eluigwe na ụwa. Jehova, tọọ ntị gị n'ala nụ. Jehova sị, ha anya gị abụọ hụ, nụkwa okwu niile nke Senakerib nke o jiri zite ya ịta Chineke dị ndụ ụta. N'eziokwu, Jehova, ndị eze Asiria emewo ka mba niile na ala niile ha tọgbọrọ n'efu. Ha etinyewokwa chi niile ha n'ọkụ, n'ihi na ọ bụghị chi ka ha bụ, kama ha bụ ọrụ aka mmadụ, bụ osisi na nkume. Ha wee mee ka ha laa n'iyi. Ma ugbu a, Jehova bụ Chineke anyị, biko zọpụta anyị n'aka ya, ka alaeze niile nke ụwa wee mara na gị onwe gị bụ Jehova bụ Chineke naanị gị. Aịzaya nwa Emọz wee zigara Hezekaya ozi sị, otu a ka Jehova bụ Chineke Izrel sịrị, ekpere nke ikpe were m banyere Senakerib bụ eze Asiria anụwo m ya. Nke a bụ okwu nke Jehova kwuworo banyere ya. Nwa agbọghọ na-amaghị nwoke bụ ada Zayọn eleliwo gị anya, chinye gị ihe ihere n'ihu. Ada Jerusalem efufewo isi n'azụ gị. Onye ka ị taworo ụta, kwulukwa? Onye ka ị mewokwara olu gị ka ọ dị elu, welikwa anya gị abụ imegide ya? Ọ bụ imegide onye nsọ nke Izrel ịsịrị n'aka ndị ozi gị taa onye nwaanyị ụta sị, ọtụtụ ụgbọala m ka m onwe m ji rigoro ebe dị elu nke ugwu ime, ruo akụkụ niile Lebanọn. M ga-egbutukwa osisi sida ya niile toro ogologo, na osisi fe ya niile ahọpụtara ahọpụta. M ga-abakwa n'ebe nnọdụ abalị nke nsọtụ ya, oke ọhịa nke ubi ọma ya. Mụ onwe m egwuo olulu mmiri, ṅụọ mmiri ala ọzọ. M ga-ewerekwa ọbụ ụkwụ nke nzọli ụkwụ m mee ka osimiri Naịl niile nke Ijipt tasịa. Ịnụghị na ọ bụ na mgbe dị anya gara aga ka m meworo ya, na ọ bụ n'ụbọchị mgbe ochie ka m kpụworo ya. Ugbo emewo m ka ọ bịaruo, na ị ga-abụ onye ga-akwado obodo e wusiri ike, ka ha wee ghọọ ọgbọ tọgbọrọ n'efu. Ndị bi n'ime ha wee ghọọ ndị aka ha dị mkpụmkpụ. Ha tụrụ ji ihere wee mee ha. Ha ghọrọ ihe ọkụkụ nke ubi, na akwụkwọ ahịhịa nke ndụ, na ahịhịa nke elu ụlọ, na ọka chawụrụ achawụ tupu ọ tolite. Ma amawo m nnọdụ gị, na ọpụpụ gị, na mbata gị, na otu ị na-akpali onwe gị megide m. N'ihi na ị na-akpali onwe gị megide m, na n'ihi na mpako gị arịgowo baa na ntị m abụọ, m ga-etinyekwa mgbaaka m imimi gị na abụrịdụ nke m n'egbugbere ọnụ gị abụọ, mee ka ị laghachi n'ụzọ ahụ nke ị siri bịa. Ma nke a ga-abụrụ gị ihe ịrịba ama. Unu ga-eri n'afọ a ihe na-epu n'onwe ya, na n'afọ nke abụọ ihe si na nke ahụ puo. Ma n'afọ nke atọ ga-anụ mkpụrụ, meekwa ihe ubi, kụkwa vaịn n'ubi vaịn, rikwa mkpụrụ ha. Ndị gbapụrụ agbapụ nke ụlọ Juda nke fọdụrụ ga-agbagidekwa mgbọrọgwụ n'ala n'okpuru ọzọ, mekwa mkpụrụ n'elu. N'ihi na ọ bụ na Jerusalem ka ndị fọdụrụ afọdụ ga-esi pụta. Ndị gbapụrụ agbapụ ga-apụtakwa n'ugwu Zayọn. Ekworo Jehova nke usu niile nke ndị agha ga-eme nke a. N'ihi ya ka Jehova kwuru okwu banyere eze Asiria otu a sị, ọ gaghị aba n'obodo a, ọ gaghị agbakwa otu akụ n'ebe ahụ, ọ gaghị ewerekwa ọta bịa n'ihu ya, ọ gaghị akwụkọtakwa ihe ntụkọba imegide ya. N'ụzọ o siri bịa, n'ụzọ ahụ ka ọ ga-alaghachi. Ọ gaghị abakwa n'obodo a. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta.
m ga-egbochikwa obodo a ịzọpụta ya n'ihi onwe m na n'ihi Devid bụ ohu m. O ruo n'abalị ahụ na mmụọ ozi nke Jehova pụrụ tigbuo n'ụlọikwu Asiria ọgụ nnu ndị ikom ọgụ ụzọ n'ụzọ atọ na nnu ndị ikom abụọ na ọgụ 10 mmadụ wee bilie n'isi ụtụtụ ma lee, ha niile bụ ozu nwụrụ anwụ. Senakerib bụ eze Asiria wee bulie ije jee laghachi biri na Ninive. O ruo mgbe ya onwe ya na-akpọ isiala n'ụlọ Nisrọk bụ chi ya, na Adramelek na Shareza bụ ụmụ ya ndị ikom were mma agha tigbuo ya, ma ndị ahụ wepụgoro onwe ha laa n'ala Ararat. Isahadon nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Akwụkwọ ndị eze nke abụọ isi nke 20. N'oge ahụ Hezekaya nọ n'ọgwụgwọ ndụ. Azaya onye amụma nwa Emọs bịakwutere ya wee sị, otu a ka Jehova kwuru, dozie ụlọ gị n'ihi na ị ga-anwụ anwụ, ị gaghị adịkwa ndụ. Mgbe ahụ ọ tụgharịrị ihu ya n'elu mgbidi wee kpee ekpere nye Jehova sị, biko Onyenwe anyị, cheta ugbu a otu m si jee ije n'ihu gị n'eziokwu na n'obi ziri ezi, wee mee ihe dị mkpa na ihe dị mma n'anya gị. Tupu Azaya apụọ n'etiti ogige ahụ, okwu Jehova bịakwutere ya sị, ọ bụghị eziokwu, laghachi gwa Hezekaya Onyenwe anyị, Chineke Devid nna gị sị, gbaghara, ahụrụ m Onyenwe anyị n'anya, ị ga-aga n'ụlọ nke ụbọchị gị afọ 15. M ga-anapụtakwa gị na obodo a n'aka eze Asiria. M ga-echebekwa obodo a n'ihi Devid ohu m. Mgbe ahụ Azaya sịrị, were oriọna fig kpọrọ nkụ. Ha were ya dobe ya n'ahụ nwaokorobịa ahụ. Ha emeghịkwa ka ọ dịghachi mma. N'ihi na Hezekaya gwara Azaya, gịnị ga-abụ ihe ịrịba ama na Jehova ga-agwọ m, nakwa na m ga-abata n'ụlọ Jehova n'ụbọchị nke 13? Azaya zara ya sị, ihe ịrịba ama ị ga-enweta site n'aka Jehova, na Jehova ga-eme ihe o kwuru. Ị chọrọ ka onyinyo ahụ gaa n'ihu nzọụkwụ 10 ma ọ bụ laghachi azụ nzọụkwụ 10? Hezekaya zara ya, ọ bụ ihe dị mfe na onyinyo ahụ ga-aga n'ihu nzọụkwụ 10, ọ bụghị otu ahụ, kama na onyinyo ahụ ga-alaghachi azụ nzọụkwụ 10. Onye amụma Azaya kpọkuru Jehova, o wee mee ka onyinyo ahụ laghachi azụ nzọụkwụ 10 site n'ọkwa dị elu nke ọ dara n'ụbọchị Ahaz. N'otu oge ahụ, Berodach Baladan nwa Baladan eze Babel zigara Hezekaya akwụkwọ ozi na onyinye, n'ihi na ọ nọ na Hezekaya na-arịa ọrịa. Hezekaya gere ha ntị wee gosi ha akụ ya niile, ya bụ ụrọ, ọlaedo, ihe na-esi isi ụtọ, mmanụ dị oke ọnụ ahịa, ihe agha ya niile na ihe niile dị n'akụ ya. Ọ dịghị ihe ọbụla dị n'ụlọ ya na alaeze ya niile nke Hezekaya na-egosighị ya. Azaya onye amụma wee gakwuru eze Hezekaya wee sị ya, gịnị ka ndị ikom na-ekwu? Ebee ka ha si bịakwute gị? Hezekaya zara ya sị, ha si n'ala dị ebe dị anya, ya bụ site na Babel. O wee sị ha, gịnị ka ha mere n'ụlọ gị? Hezekaya zara ya, ha ahụwo ihe niile dị n'ụlọ m, ọ dịghị ihe ọbụla dị n'ime akụ m nke m na-egosibeghị ha. Azaya gwara Hezekaya sị, nụrụ okwu Jehova, lee, ụbọchị na-abịa mgbe a ga-ebuga ihe niile dị n'ụlọ gị na ihe nna nna gị chekọbara ruo taa gaa Babel. Ọ dịghị ihe fọdụrụ, ka Jehova kwuru. Ụmụ gị ndị a ga-esi n'ebe ị nọ pụta, na ndị ị ga-amụ, ha ga-ebuga ha. Ha ga-ebukwa osota n'ụlọ eze Babel. Lee na Hezekaya wee sị Azaya, okwu Jehova nke i kwuru dị mma, n'ihi na ọ sịrị ọ gaghị adị mma ma ọ bụrụ na udo na eziokwu dị n'oge m. Banyere ihe ndị ọzọ Hezekaya mere na ihe niile dị ike ya, n'ụzọ o si mee ọdụ mmiri na ihe dịka ihe efu wee kpọbata mmiri n'obodo ahụ, ọ bụghị n'akwụkwọ nke ihe ndị eze Juda mere. Hezekaya na nna ya dina n'ọnwụ, Manasa nwa ya wee chịa n'ọnọdụ ya. Akwụkwọ ndị eze nke abụọ isi 21. Manase dị afọ 2 mgbe ọ malitere ịchị. Ọ chịrịkwa afọ 55 na Jerusalem, nke nna ya bụkwa Efizeba. O mere omume ọma n'anya Jehova, dịka ihe arụ nke ndị mba ọzọ bụ ndị Jehova chụpụrụ n'ihu ụmụ Izrel.
n'ihi na ọ laghachiri wee wughachi ebe ndị Hezekaya nna ya biburu. O wuru ebe ịchụ àjà nye Baal ma guzobe otu igwe, dịka Ehab eze Izrel, ma fee ndị ọbịa niile nke eluigwe ofufe, ma mee ka ha dị ụtọ. O wuru ebe ịchụ àjà n'ime Jehova. Mwute Jerusalem agaghị etinye ala n'ime kpakpando, n'ihi na ụlọ eziokwu nke Jehova. O wee jiri ọkụ mee ihe, meekwa ihe gbasara amoosu na ịgba afa. Ha bụkwa ndị maara mmụọ anwansi, ma mee ihe ọjọọ dị ukwuu n'ime ya, kama anya Jehova iji kpasuo ya iwe. Ọ dị ka o tinyere onyinyo nke otu a n'ụlọ ahụ nke eze David na nwa ya nwoke họrọ n'ụlọ a na Jerusalem, nke ebo niile nke ụwa aghaghị ewepụta aha m ọzọ. Ha ga-esikwa n'ala nke nna nna ha mee ka ha dị ọcha, ma mee ihe niile m nyere n'iwu maka ohu m Mosis nke m na-eme. Ma ha eduhieghị ha ka ha nye ha iwu. Mana Manase duziri ime ihe ọjọọ karịa ndị mba ọzọ. Jehova bibiri ha n'ihu Izrel. Ya mere site n'aka ndị ụmụ Jehova kwuru site n'ọnụ ndị ohu ya ndị amụma ya, sị, n'ihi na Manase eze Juda emeela ihe arụ dị otu a. O mekwara ihe ọjọọ karịa ndị niile mere ndị Amọrait ndị buru ya ụzọ. O mekwara ka Luda mehie site n'ife arụsị ya. Ya mere otu a ka Jehova Chineke nke Izrel sịrị, lee, m ga-eme ka obi ụtọ dakwasị Jerusalem na Luda, nke na ndị nụrụ ya ga-anụ ntị ha. M ga-agbasakwa eriri Samaria na ntọala ụlọ Ehab site na Jerusalem. M ga-emekwa ka Jerusalem dị ọcha, dịka mmadụ si asa efere nke ọ ga-akwatu. M ga-ahapụ ihe fọdụrụ n'ihe nketa m ma nye ha n'aka ndị iro ha. A ga-anapụta ha ihe niile ha nwere, n'ihi na ha emeela ihe ọjọọ n'anya m. Ha akpasukwala m iwe. Ndị nna ha si Ijipt pụta ruo ugbu a. Manase wụfuru ọtụtụ ọbara, aka ha dị ọcha, ruo mgbe o jupụtara Jerusalem site n'akụkụ ruo n'akụkụ, tinyere mmehie o mere mgbe o mere ka Juda mehie. O mekwara ihe ọjọọ n'ihu Jehova. Ihe ndị ọzọ Manase mere, ihe niile o mere na mmehie o mere, ọ bụghị n'akwụkwọ nke ihe ndị mere n'oge ndị eze Luda. Manase na nna ya dinara n'ụra, ewee lie ya n'ubi nke ụlọ ha, ya bụ ogige Viza. Nwa ya nwoke bụ Amọn wee chịa n'ọnọdụ ya. Amọn dị afọ 22 mgbe ọ malitere ịchị. Aha nne ya bụkwa Meshulemmet. Ọ chịrị afọ 2 na Jerusalem. Ada ya bụ Haruz nke Jotba. O mere omume dị mma n'ihu Jehova, dịka nna ya bụ Manase, n'ihi na o jiri ije n'ụzọ niile nna ya jiri. O jikwa arụsị nke nna ya ji mee ihe, fee ha ofufe. Ọ hapụrụ Jehova bụ Chineke nna ya. O jeghịkwa ije n'ụzọ Jehova. Ndị ohu Amọn gbara izu megide ya, wee gbuo ezinụlọ ya. Ndị ala ahụ gburu ndị niile gbara izu megide eze Amọn. Ndị mmadụ wee mee Lozaya nwa ya eze n'ezinụlọ ya. Ihe ndị ọzọ mere Amọn nke o mere abụghị n'akwụkwọ nke ndị ihe mere, eme ka ndị eze Luda. Ha wee lie ya n'ogige ya bụ Viza. Lozaya nwa ya wee chịa n'ụlọ ya. Akwụkwọ ndị eze nke abụọ, isi nke 22. Lozaya dị afọ 8 mgbe ọ malitere ịchị, ma chịa 1 afọ na ọkara na Jerusalem. Aha nne ya bụ Alizledada, ada Adalai nke Bozkat. O mere omume ọma n'anya Jehova, jee ije n'ụzọ niile nke David nna ya, ọ bụghịkwa onye ji ụgwọ. N'afọ 18 nke eze, zigara Shefan nwa Azalaya eze Meshulam onyeisi ọchịchị ka ọ bịa n'ụlọ Jehova na-ekwu, gakwuru Hekai onyeisi nke a na-ewebata n'ime onye nchụaja, ka o wee chịkọta ụlọ ahụ na ndị na-eche ụlọ ahụ anakọtala n'aka ndị mmadụ, ka ha nye ha n'aka ndị na-arụ ọrụ ma na-elekọta ụlọ Jehova, ka ha nye ya ndị na-arụ ọrụ n'ụlọ Jehova iji rụzie ebe ndị mebiri emebi nke ụlọ ahụ, ya bụ ndị omenkà, ndị ọkwa nka na ndị na-akpụ ihe, ndị na-egbute osisi na otu esi arụzi ụlọ ahụ, maka ha ghara ịza ha ajụjụ maka ego e nyere Hekaya, n'ihi na ha bụ ndị isi nchụaja. Onye isi nchụaja: ahụrụ m n'akwụkwọ iwu n'ụlọ Jehova. Hekaya nyere Shefan akwụkwọ ahụ.
onye gụrụ ya ọzọ. Mgbe ahụ Shefan onyeisi gara n'ihu eze wee kọrọ ya sị, ndị ohu gị anakọtala ego ahụ ha hụrụ n'ụlọ ahụ ma nye ya n'aka ndị na-arụ ọrụ ahụ ma na-elekọta ụlọ Jehova. Shefan onyeisi ozi gosikwara eze. Hekaya onye nchụaja nyere akwụkwọ nye m. Shefan wee gụọ ya n'ihu eze. Mgbe eze nụrụ okwu dị n'akwụkwọ iwu ahụ, ọ dọwara uwe ya. Eze wee nye Hekaya onye nchụaja bụ nwa Shefan, nwa Makalaya, Shefan onyeisi oche, na Asaya onye na-ejere eze ozi iwu sị, gaa rịọ Jehova maka m na maka ndị mmadụ na maka okwu niile gbasara akwụkwọ a nke a chọtara, n'ihi na iwe Jehova dị ukwuu megide unu, n'ihi na nna anyị ha erubeghị isi n'okwu nke akwụkwọ a, ime ihe niile edere na ya. Mgbe ahụ Hekaya onye nchụaja, Shefan na ụlọ Jehova, Asaya gara na Hulda, nwunye Shalom nwa Tikva, Ahaz onye na-elekọta uwe, onye bi na Jerusalem n'ogbe ahụ, ma kpọtụrụ ha. O wee zaa ha sị, nke a bụ ihe Jehova bụ Chineke Izrel kwuru, gwa nwoke ahụ zitere unu ka unu bịakwute m sị, nke a bụ ihe Jehova kwuru, lee, m ga-eme ka okwu niile dị n'akwụkwọ ahụ nke eze Luda gụrụ bịakwasị ebe a na ndị bi na ya, n'ihi na ha ahapụwo m wee surie ihe nsure ọkụ nye chi ndị ọzọ iji mee ka m nwee mwute site n'ọrụ aka ha niile. Iwe m ga-adịkwa ọkụ ebe a, agaghịkwa eme ka obi dajụọ m. Ma nye eze Luda onye zitere unu ozi, unu ga-asị, nke a bụ ihe Jehova bụ Chineke Izrel kwuru, okwu ndị a ị nụrụ ga-emezu. Ma n'ihi na obi gị gbawara gị ma weda onwe gị n'ala n'ihu Jehova mgbe ị nụrụ ihe m kwuru megide ebe a na ndị bi na ya, ya bụ na a ga-ebibi ya ma bụrụ ihe a bụrụ ọnụ, ị dọwara uwe gị ma kwa akwa n'ihu m, anụkwara m ya, ka Jehova kwuru. Ya mere, lee, m ga-akpọkọta unu na nna unu, a ga-etinyekwa unu n'ili gị n'udo, anya gị agaghị ahụkwa ụzọ ọ bụla ihe ọjọọ niile m ga-eme ebe a. Ha wee weghachite okwu eze. Akwụkwọ ndị eze nke abụọ isi nke 23. Eze wee kpọọ oku ma zukọta ka ha jiri akụkụ niile nke Luda na Jerusalem. Eze wee banye n'ụlọ Jehova, ya na ndị ikom niile nke Luda na ndị niile bi na Jerusalem, na ndị nchụaja na ndị amụma na ndị niile, ma ndị nta ma ndị ukwu, wee kọrọ ha ihe niile Jehova mere n'ụlọ Onyenwe anyị na okwu ihu Jehova. Ha wee mee ka ogidi ahụ guzoro n'akụkụ onye kwesịrị ije ije dịka Jehova siri dị, na ndị na-achịkwa ya, ha niile na-edebe iwu na ihe akaebe ya na mkpụrụ obi ha niile, iji mezuo okwu nke okwu a edere n'akwụkwọ. Eze wee nye Hekaya iwu ka ndị mmadụ bilie n'ihu onye nchụaja mgbakọ ahụ, na ndị nchụaja nke usoro nke abụọ, na ndị nche ụlọ nsọ ahụ, ka ha si n'ụlọ nsọ Jehova wepụta ihe niile e mere maka Baal, na maka igwe mmadụ ahụ, na maka usuu ndị agha eluigwe niile. Ọ kpọkwara oku n'ezi Jerusalem n'ọhịa Kidron, wee buru akpa ha gaa Betel. O tigburu ndị Kemarim nke ndị eze Luda guzobere iji surie ihe nsure ọkụ n'ebe ofufe n'obodo Luda na gburugburu Jerusalem, tinyere na ndị esuru ihe nsure ọkụ nye Baal, anyanwụ, ọnwa, mbara ala na usuu niile nke eluigwe. O wee buru ihe nsọ ahụ site n'ụlọ nsọ Jehova gaa na mpụga Jerusalem, gaa na ndagwurugwu Kedron, wee surie ya ọkụ na ndagwurugwu Kedron, wee gwerie ya, tụbakwa aja ya niile n'ala. O bibiri ụlọ ndị Sọdọm ndị dị n'ụlọ Jehova, ebe ụmụ nwanyị na-arụ ụlọ ntụ maka nzukọ ahụ. Ọ kpọpụtakwara ndị nchụaja niile site n'obodo Luda, ma merụọ ebe ndị nchụaja na-esuru ihe nsure ọkụ site na Geba ruo Bịasheba, ma bibie ebe ndị dị n'ọnụ ụzọ ámá nke Lushia, onye nche ọnụ ụzọ ámá nke obodo ahụ, nke dị n'aka ekpe nke ọnụ ụzọ ámá obodo ahụ. Ọzọkwa, ndị nchụaja nke ebe ndị dị anya anọghị n'ebe ịchụ àjà Jehova na Jerusalem, n'ihi na ha riri naanị achịcha etinyere ihe na ya etiti ụmụnne ha. O merekwara Tofet nke dị na ndagwurugwu ụmụ Himnom, ka onye ọbụla ghara itinye nwa ya nwoke
n'ọkụ na Molek. O gbutukwara ịnyịnya ndị eze Luda nyere anyanwụ n'ọnụ ụzọ ámá nke ụlọ Jehova, n'akụkụ ụlọ Netan Melek, onye na-eje ozi, onye bụ onyeisi obodo nta, ma jiri ọkụ gbaa anyanwụ. Eze kwaturu ebe ịchụàjà ndị dị n'elu ụlọ Ehaz, nke ndị eze Luda wuru, na ebe ịchụàjà ndị Manas wuru n'ogige abụọ nke ụlọ Jehova, wee gbapụ n'ebe ahụ, wee tụba àjà ya n'osimiri Kedrọn. Eze merekwara ebe ndị dị n'ihu Jerusalem na n'akụkụ aka nri nke ugwu mmebi nke Solomọn eze Izrel zụtara Ashtoreth, arụsị ndị Saịdọn, maka Kemosh, arụsị ndị Moab, na maka Milkọm, ihe arụ nke ụmụ Emọn. Ọ dọwara ihe oyiyi ndị ahụ, gbutuo oghere ndị ahụ, ma jupụta na ọkpụkpụ mmadụ. Ọzọkwa, ebe ịchụàjà nke dị na Betel na ebe ofufe nke Jeroboam nwa Nebat mere, onye mere ka Izrel mehie, ma ebe ịchụàjà ma ebe ofufe. Ọ kụrisiri ha, gbaa ebe ofufe ahụ ọkụ, ma mee ka ọ ghọọ aja, ma gbaa ebe nsọ ahụ ọkụ. Ka Losaya tụgharịrị, ọ hụrụ ili ndị dị n'ugwu ahụ, zigara ndị ahụ ka ha si n'ili pụta, kpọọ ha ọkụ n'elu ebe ịchụàjà ahụ, metọkwa ha, dịka okwu Jehova si dị, nke onye Chineke kwupụtara, ma tie mkpu otu okwu ahụ. O wee sị, "Gịnị bụ aha ihe m na-ahụ?" Ndị obodo ahụ wee sị, "Ọ bụ ili nke onye Chineke ahụ nke si Luda bịa, wee gwa ihe ndị i mere n'ebe ịchụàjà nke Betel." Mgbe ahụ ọ gbara ọkpụkpụ ya ọnụ, e wee jikọta ọkpụkpụ ya ọnụ, sị, "Hapụ ya, ka onye ọbụla ghara igbupụ nke ya na nke onye amụma ahụ bịara nwaanyị Sameria." Losaya kwapụrụ n'ụlọ niile nke ebe niile dị n'obodo Sameria, nke ndị eze Izrel mere iji mee ka ihe ọjọọ ahụ bụrụ ihe niile o nwere Jehova, meekwa ha na Betel. O wee chụọ àjà ndị nchụàjà niile nke ebe ofufe ndị na-efe ofufe, ndị nọ n'okpukpu ndị ikom dị n'elu ha, wee laghachi na Jerusalem. O nyere ndị mmadụ niile iwu, "Meenụ oriri nke Onyenwe anyị Chineke unu, dịka e dere n'akwụkwọ mgbakọ a." Ọ dịghịkwa emume ngabiga dị n'ahụ kemgbe ụbọchị ndị ikpe chịrị Izrel, ma ọ bụ n'ụbọchị niile nke ndị eze Izrel na ndị eze Luda. N'afọ nke 8 nke eze Losaya ka e mere emume a nye Onyenwe anyị na Jerusalem. Losaya nwekwara mmụọ ndị maara ihe, ndị nwere ndị na-agba afa, ihe oyiyi, arụsị na ihe arụ niile a chọpụtara nke nwere Luda na Jerusalem, iji mee ka okwu iwu dị n'akwụkwọ nke Hekaya onye nchụàjà hụrụ n'ụlọ Jehova mezuo n'ala Luda. Dịka ya, e nwere ihe dịka ya n'ihu onye tụgharịrị bịakwute Onyenwe anyị n'obi ya dum, na mkpụrụ obi ya dum, na ike ya niile, dịka iwu Mosis niile si dị. Ọ dịghịkwa onye ọzọ biliri mgbe a gasịrị, ma Jehova atụgharịrị n'iwe dị ukwuu ya, nke o ji iwe megide Luda na ihe mkparị niile o megidere ya, nke Manas kpasuru ya iwe. Ya mere Jehova kwuru sị, "M ga-ewepụkwa Luda n'anya m, dịka m si wepụ Izrel. M ga-achụpụkwa obodo a Jerusalem nke m họrọ, na ụlọ nke m kwuru maka ya sị, Aha m ga-adị ebe ahụ." Ihe ndị ọzọ mere na ihe niile o mere, ha edeghị n'akwụkwọ nke ihe ndị mere eme ndị eze Luda. N'oge ya, Fero eze Ijipt megide eze Asịrịa n'oke ala Perat. Eze Losaya megidere ya. Mgbe Fero hụrụ, o gburu ya. Ndị ohu ya wee buru ya gaa Megido. E kwesịrị ịkpọrọ ya gaa n'ili ya. Ndị ala ahụ wee were Lahaz nwa Losaya tee ya mmanụ, meekwa ya eze n'ọnọdụ nna ya. Lahaz dị afọ 23. Ọ chịrị mgbe ọ malitere ịchị ruo ọnwa 3 na Jerusalem. Aha nna ya bụkwa Hamutai, ada Jeremaya nke Libna. O mere ihe dị mma n'ihu Jehova, dịka ihe nna nna ya mere. Fero tinyere ya n'agbụ Libel na ala Hemat mgbe ọ nọ na Jerusalem, ma nye ala ahụ ụtụ isi nke 100 talenti ọlaọcha na 1 talenti nke ọchịrị na ọlaedo.
Fero wee mee Elekam nwa Losaya eze n'ọnọdụ Losaya nna ya, gbanwee aha ya site n'ụzọ Lehokam wee buru ya gaa Ijipt. Hohas wee nwụọ, onye bịarutere ebe ahụ. Lohakim wee nye Fero ọlaọcha na ọlaedo ma tụọ ala ahụ ụtụ isi ka o nye ego ahụ. Site iwu Fero si dị, o wee nye onye ọbụla n'ime ndị ala ahụ dịka ọnụ ahịa ya si dị ọlaọcha na ọlaedo ahụ ka o nye Fero. Rehoboam dị afọ 52 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị afọ 11 na Jerusalem. Aha nna ya bụkwa Zebuda, ada Pedaya onye Roma. O mere omume dị mma n'ihu Jehova dịka ihe ndị nna nna ya mere si dị. Akwụkwọ ndị eze nke abụọ isi nke 24. Nebukadneza eze Babel Jehoiakim wee bụrụ onye ozi nye ya ruo afọ 3. O wee nupụ isi megide ya. Jehova zigara ndị Kaldịa ndị otu Siria ndị agha megide ya, wee ziga ha megide Luda ka ha bibie Moab na ndị otu Emọn dịka iwu ya siri dị. Site n'iwu Jehova, nke a bịara n'elu Luda ka o wee wepụ ha n'ụzọ n'ihi mmehie Manas na ihe niile o mere, na n'ihi ọbara aka ya dị ọcha awụfuru, n'ihi na o jupụtara Jerusalem n'ọbara simenti nke Jehova gbaghara ya. Ihe ndị ọzọ mere Lohakim na ihe niile o mere ndị eze Juda abụghị. Jehoiakim wee dee n'akwụkwọ ihe ndị mere eme. Nwa ya nwoke wee chịa n'ọnọdụ ya. O wee soro nna ya na ndị nna ya n'ala Jehoiash rịa, n'ihi na eze Babilọn nwere ụgbọala eze Ijipt, nke mere ka o si n'ala eze Ijipt pụọ ruo n'ala eze Perat. Ihe niile eze Ijipt nwere pụta. Jehoiakim dị afọ 80 mgbe ọ malitere ịdị ọnwa 3. Aha nne ya wee bụrụ eze. O wee chịa na Jerusalem maka Nehutash, ada Elnatan nke Jerusalem. O mere ihe dị mma n'ihu Jehova dịka nna ya mere. Mgbe ahụ ndị ohu Nebu megide Jerusalem, obodo ahụ bụkwa Babel, bịara megide obodo ahụ, ndị nọchibidoro ya. Nebukadneza eze ndị ohu gbara ya gburugburu. Mgbe ahụ Jehoiakin eze Juda pụtara imegide eze Babilọn, ya onwe ya, nne ya, ndị ohu ya, ndị isi ya na ndị ọrụ ya. Eze Babilọn kpọrọ ya n'afọ ikpeazụ nke ọchịchị ya. Mgbe ahụ o buru akụ niile dị n'ụlọ Jehova na akụ dị n'ụlọ eze, tipịakwa arịa ọlaedo niile Solomọn eze Izrel wuru n'ụlọ nsọ Jehova dịka Jehova kwuru. Mgbe ahụ ọ dọrọ Jerusalem niile n'agha, ndị isi niile, ndị agha niile, ihe dịka 10,000, ndị ọrụ niile na ndị aghụghọ. Ọ dịghịkwa onye fọdụrụ ma e wezụga ndị ogbenye bi n'ala ahụ. O wee kpọta Jehoiakin na Babel, nne eze na nwunye eze na ụmụ ya, na ndị dike nke ala ahụ, wee si na Jerusalem kpọrọ ha gaa Babel, na ndị agha niile, ihe dịka 7,000, na ndị ọkwa nka na ndị na-akpụ ihe dị 1,000, ndị niile dị ike ma dịkwa njikere maka agha. Eze Babel kpọrọ ha gaa Babel dịka ndị a dọtara n'agha. Eze Babel wee mee Matania nwanne nna ya eze n'ọnọdụ ya, gbanwee aha ya ka ọ bụrụ Zedekaya. Zedekaya dị otu afọ na afọ 20 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị afọ 11 na Jerusalem. Aha nne ya bụkwa Hamutal, ada Jeremaya nke Libna. O mere ihe dị mma n'anya Jehova dịka ihe Jehoiakim mere si dị. Iwe Jehova wee dakwasị Jerusalem na Luda ruo mgbe ọ chụpụrụ ha n'ihu ya. Zedekaya nupụrụ isi megide eze Babel. Akwụkwọ ndị eze nke abụọ isi nke 25. N'afọ nke 9 nke ọchịchị ya, n'ọnwa ahụ, Nebukadneza eze Babel, n'ọnwa nke 10 na n'ụbọchị nke 10, nke ya na ndị agha ya niile bịara imegide Jerusalem, ma ịlụ ukwu megide ya ma wuo ebe ọ wusiri ike gburugburu ya. Eze wee gbaa obodo ahụ gburugburu ruo afọ nke 11 nke ọchịchị Zedekaya. N'ụbọchị nke 9 nke ọnwa ahụ, ụnwụ dara n'obodo ahụ, nke mere na ọ dịghị nri dịrị ndị bi n'ala ahụ. E bibiri obodo ahụ.
ndị agha niile wee gbaa ọsọ n'abalị site n'ọnụ ụzọ ámá nke dị n'etiti mgbidi abụọ ahụ dị nso n'ubi eze. Ndị Kaldia gbara obodo ahụ gburugburu, eze wee gafee n'ọzara, ma ndị agha Kaldia chụsoro eze ahụ, jide ya n'ọzara Jeriko. Ndị agha ya niile wee gbasaa n'akụkụ ya, ha wee jide eze ahụ, kpọta ya n'ihu eze Babilọn na Ribla, ebe ha kpere ya ikpe. Ha wee gbuo ụmụ Zedekaya n'ihu ya, kpughee anya ya, kee ya n'agbụ, kpọta ya na Babilọn. N'ụbọchị nke 5 na nke 7 nke ọnwa ahụ, nke bụ afọ nke 19 nke ọchịchị Nebukadneza eze Babilọn, Nebuzaradan onyeisi ndị na-elekọta ụlọ na onye na-ejere eze Babilọn ozi bịara Jerusalem. Ọ gbara ụlọ Jehova ọkụ, na ụlọ eze, na ụlọ niile nke Jerusalem, wee gbaa nnukwu ụlọ niile ọkụ. Ndị agha Kaldia niile, bụ ndị nọ n'aka onyeisi ndị na-elekọta ụlọ, kwaturu mgbidi Jerusalem gburugburu. Ndị fọdụrụ n'ime ndị fọdụrụ n'obodo ahụ na ndị gbapụrụ ma daa n'aka eze Babilọn, tinyere ndị ụfọdụ n'igwe mmadụ ahụ, ka Nebuzaradan onyeisi ndị na-elekọta ụlọ kpọrọ dịka ndị mkpọrọ. Ma onyeisi ndị na-elekọta ụlọ ahụ hapụrụ ndị ogbenye bi n'ala ahụ ka ha kụọ ubi vaịn na ịkụ ubi. Ndị Kaldia tipịara ogidi ọla kọpa ndị dị n'ụlọ Jehova, ntọala ọla kọpa na oke osimiri ọla kọpa nke dị n'ụlọ Jehova. Ha wee buru nkume ha gaa Babel. Ewepụtakwara arịa ndị ahụ, ihe ndị dị n'ime ha, ngwa egwu, efere, ihe nsure ọkụ na arịa ọla kọpa niile ha ji jee ozi. Onyeisi ndị na-elekọta ụlọ wepụrụ akwa ịnyịnya ibu, efere na ihe niile eji ọlaedo na ọlaọcha mee, tinyere ogidi abụọ ahụ, otu n'ime ụgbọ mmiri na ntọala nke ọzọ, nke Solomọn wuru maka ụlọ Jehova. Ihe mgbochi nke ihe ndị a niile anyị na-enweghị ibu. Ogologo ogidi mbụ ahụ bụ okpu 80, elu okpu ahụ bụ kubit 3 nke ugwu, ya na pomegranate gburugburu okpu ahụ. Ha niile bụ osisi. Onyeisi ndị na-elekọta ụlọ ahụ kpọrọ Seraya onye nchụaja mbụ, na Zefanaya onye nchụaja nke abụọ, na ndị nche 3 nke ụlọ ahụ. O si n'obodo ahụ kpọrọ otu ọnọzi nke na-elekọta ndị agha, na mmadụ 5 n'ime ndị nọ n'ihu eze n'obodo ahụ, na Sofa onyeisi ndị agha, onye na-achịkwa ndị ala ahụ, na mmadụ 60 n'ime ndị ala ahụ nọ n'obodo ahụ. Nebuzaradan onyeisi ndị na-elekọta ndị agha kpọrọ ha duru ha gakwuru eze Babel na Ribla. Eze Babel wee gbuo ha na Ribla na ala Hamat, wee dọrọ Luda n'agha site n'ala ya. Otu ọ dị, e nwere otu ndị fọdụrụ n'ala Juda, bụ ndị Nebukadneza eze Babel hapụrụ, ma mee Gedalaya nwa Ahikam nwa Shefan onyeisi. Mgbe ndị isi agha niile na ndị agha ha nụrụ na eze Babilọn ahọpụtala Gedalaya ka ọ bụrụ dike, ha na ndị agha ha si Gedalaya bịa Mispa. Ishmael nwa Netania, Lohanan nwa Kera, Seraya nwa Tuhamet onye Nọtafi, na Lazana nwa Makati. Gedalaya nọrọ ha na ndị agha n'iyi, sị ha, unu emeela ihe ọbụla tụọ egwu ịbụ ndị ohi nke ndị Kaldia, biri n'ala ahụ, jee ozi eze, ma n'ime eze nke 7 nke Babel unu ga-adịkwa mma. Ọnwa nke 11 bịara. Ishmael nwa Netanaya nwa Elishama onye si na mkpụrụ eze na mmadụ 10 so ya, na Smot Gedalaya onye nwụrụ, tinyere ụmụ Liwis na ndị Kaldia ndị ya na ya nọrọ n'udo na Mispa. Mgbe ahụ ndị mmadụ niile, ma ndị nta ma ndị ukwu, na ndị isi nke ndị agha biliri wee bịa Ijipt, n'ihi na ha tụrụ egwu ndị Kaldia. Otu ọ dị, n'afọ nke 30, mgbe a kpụrụ Jehoiakim eze Juda n'ọnwa 12 na n'ụbọchị nke 20 n'ọnwa ahụ, Merodach eze Babel, n'afọ ọ malitere ịchị, weliri isi Jehoiakim eze Luda n'ụlọ mkpọrọ. O wee gwa ya okwu ọma, ma debe ocheeze ya n'akụkụ ocheeze nke ndị eze
ndị ya na ha nọ na Babel, gbanwere ya uwe mkpọrọ ya, wee na-eri nri n'ihu ya n'ụbọchị niile nke ndụ ya. Oke ya bụ oke eze nyere ya mgbe niile, kwa ụbọchị, otu oke ụbọchị niile nke ndụ ya.